quando vuoi una faricina. N'owu Igbo eze ụmụ iyo olugo oge anyị ji eme mmọnwụ anyị ga-atọtu ngịga maka na ezuo n'oke ahụ eri udere iyetego onye isi ọka ga-abịago onye na-ekwetara anyị ekwetali ya ya bụ ọkwa nzu ma ọkwa nzu ọkwa efule kọntent efule dị na ya anyị wekwuru ego ya agali ovu dị n'ime ya mgbe ụfọdụ anyị sị ka a chịpụ coins ka a gụọ ego ya bụ coins etego ebe a bụ edo maka ọ na-abụ ha si ala onye odosieli ya ebe a bụ edo bụ na ịwalụ wee na-eme ife a na-edoli n'obodo ọbụla ibi ebe a bụ nzu maka aka malụ nzu ada ama unyi anyị pụtakwa mgbe ụfọdụ etisie ya ọnụ ife a bụ ife ndị be anyị rapụrụ si ebe a yeli ala n'aba Israel jebe ịchọ mustard seed ndị ala jebe ịchọ mustard seed rapụ nke dị be nnafa maka ife anyị nwere adacha anyị anya yetago you are a mumu man. Ịsa ka ọ dị anyị si ụsọ akwụkwọ akpụ belụ na ịsa ka ọ dị ụsọ oji ọ na-ejekwa n'ọgụ ifere Uncle Prince ọnwụkwa oke mesaka ncheki ya dị vidio obiko a na-edo Maximus Ifeanyi Okonkwo J.C. Hamis nwafọ ka obi ndị Francis na dị mma Stanley eko nnenna Linda Goodluck Henry Peter Akwa Slọji Michael ezigbote onye Senegal Afunwelotenna Kenechukwu Kenneth Fab Alos Engineer Collins Hilary Okwudere Enyi Junior Michael Chika Kennedy Engineer Collins all the way from UK ka o si wee na-etili anyị na-awụnyela anyị ọnụ yetego Maazị Okonkwo nka na ụzụ Benitez ezigbote onye Anfield Nwachukwu Kings Emeka Asọmbi Ibe Chika Loba Celestine Chika Kennedy Jista Nnenna Onyinye Chukwu Anthony Chukwuma Obi Peter Slọji Michael na Senegal TMT Asian Tiger na Philippines David Obi Liam Leonard Chimezie Amụta Obinna Mutatsi amụkwe nnọọ ụmụ ife mzima Jista nwanne Benitez bụ onye Anfield Calistus Okorie Obi Ajulu Udechukwu Ijeọma Janet Junior Michael na Dehi Abindia ka a na-agwa anyị n'elu Young na Jakarta Solaman Electrical ka ife na-eme na ọjọọ alaba nwanne m Chinemere Izu Nnamdi Ezokafọ Chinedu Elijah nwanne m nnọlime ọbụmsi nwe ike Andrew Nwaọgaranya Onyeka Asọmbi Ibe Chika Loba Celestine J.C. Hamis nnọli nwanne m Dorati Chinemere Meke Ọgụ Bilo Afunwelotenna na Male nnukwu nọ nso Calistus Okorie Alhaji Ifeanyi na Sweden Stockholm Chijioke Livinas onye isi nchụaja Obi Ajulu Udechukwu John Bosco Ezeugwu John Nwachukwu Kingsley Eze Onyekere Sunday Uncle Prince Onwukwe Nwanjaba Lucky John Olaga Chris Obinna Pedro Liam Leonard Chimezie Angela Okezie adịkwa be nna Jista Nnenne Onyinye Nwanneke Meka Tochukwu Nwankwọ John Nwachukwu Ọgadị Samuel Asọmbi Ibe na Dakar Senegal nnukwu nọ nso Chika Kennedy Kingsley Eze Avụmọnụ ncha niile mwesi ụnụ
Welcome to tonight's show. Ọ na-abụ ekwu karịa agwa osisi eji wee pịa. Onye si na ma na-ekwu ka onye a na-ege ka. Ọ ife emele ede ji bee nwee. Anụ gba aja ọsọ agbawunyeli aja egbe. Maka na nnụnụ febe ebere ebe anya bido egbe ya atụghị atụ. Hausa mụta ikponye aja na rice. Anya mụta anya mụta ino rice ataghị eze. Hiladi okwu dịrị nwanne. Ụzọ Chris, Timothy Chinedu, Prince Vitus, Uyatu Igbo, Onyekere Sunday, Kingsley Eze nwanne, Berry Butter Odinta, Piko, John Nwachukwu, Nolim Obums, Chinweike. Oh, Chinweike, I like him after you meaning. Chinweike. Ike duta oh n'aka Chukwu ka o si ọ bụrụ n'aka Jesus. Cool down. Ndị ụka as e dey pain you, e dey sweet us. As e dey pain you, e dey sweet us. Aja ebe n'akwa for years. Kịta anyị efichaga anya mmiri face ya our pains, face ya our life, face ife ọbụla na-efesi anyị. Ife o ji wee pain ife dị iche kpatalụ njichi ime video this night. Mụ na agwa m na after ka m mechalụ video concerning Ijele ya na ndị igwe ya na Ijele ga-emesịa mepe ọnụ ya again na-ekwu okwu wee kpọọ m afa oge aka m ji wee ma sef na Ijele sef ọnọzi ya na you know dey again ejeje watch ba the video watch ya you are the pointless onwe the point iji kedu ife ị na-akọ Ijele gị nwa ka m chọ ka m gwa okwu this night. Nwoke na n'anya ada afụ face mmadụ. I no run away from Okija because ebiro m Okija since some time. Na never na agwa gị I no leave Okija. Arapụ m Okija very many years ago. Yes. The last time mbiri Okija was 1989. O nwere oge mbụ home base na Okija. Esi na m ụgbala ọsọ gbapụ na Okija. O nwere oge mbụ home base na Okija. Oge njel Warri ndị mmadụ fụrụ ebe mbiri ebe nnọ wee to. Ọ mgbe a nọ na Warri ka nnọ na-eto na Okija. Oge nnọ na Ọnịcha ka m bi Okija. Oge m bi Lagos ka m bi Okija. Kedu oge m bi Okija ị ga-eji wee sị na m ụgbala ọsọ na Okija? Oge m bi South Africa ka m nọ Okija. Ka oge m nọ Dubai kedu oge m bi Okija anyị si na m ụgbala ọsọ? Abụ nwa oge m ji bụrụ home base. Even oge m si Lagos bata the first time 1996 m batara Okija. Ife m nọ na Okija was just 8 months. Many people don't know me. Even my immediate elder sister eji anyị akụ asịrị na obele nwa ọ na anyị. Yotago na ọkwa Nigeria ka anyị nọ mmemmezi maka kọlọm jiri amaya eje ịgba mbọ ga m eje ana m agbagharị nna nwoke na-agba mbọ ị na-eme expect ka ncha agwogwo chee ka mgbanye ọkụ biko apụkene kọlọm a ya bụ iru eji achụ ego anyị chụtacha ego na-alụ na wee werie na ndo afọ m ka ọ dị rapụ fesi a kọnte pawuda ka kwuo ebe anyị na-ekwu. People na-akụ asịrị chenoyi nwaanyị oge eji chọpụta na mụ na ya bụ ofu nna asịrị ya end ya gosi na m anọrọ di a abụrọ m home base. From 1990 ebiligo m Amukoko number 64 Turner Street na Amukoko very close to Mosafejo bus stop. From there to 166 Alafia Street. Yotago. From there to Lawanson. From there to Mende, Maryland. Abum Lagos boy. Chọpọbara gị ebe niile mbi ebie na nna Ketu bie na Lawanson. Yotago. So nwe oge from as home base nke ebe asị. Listen, after Kansas South Africa nata onye ọbụla afọ na Senegal because movement my fans ma my movement. I know they hide myself. I don't may be life of ụmụ ife a na-eko gagharị.
abụrụ m onye mpako. I know they brag. Anywhere they go, my fans they follow me bomber to bomber. They know my whereabouts. Oge nsi Senegal anata Asaba Kambi since 2019. Ebrigo ma Asaba when there was no insecurity. So kezi ebe na mo gbara ọsọ. Just name what if akọ. You don't know what to say. You were saying about gbara ọsọ jebe Asaba. Onye na achụ m na. Who is pursuing me? Who is after me? Nke boss onye si na Okija agbanata Asaba. O ya bụ na ọgbara ọsọ. Ọ bụrụkwa na Ọnịcha ka mbi si na mo gbara ọsọ. Kedu ife nga na-eme na village? Nge nwe nọ na village. Are you in your village? Go to your village na. Mụnwa bụ a proud son. Nje village mụ mee video, mee live video. Ịmalụ na nọ na my village. I know they hide na. Ọ nge nwa na-ezo ezo. Ụbọchị afọ ugbu na head bridge ka afro ka ị na-aga na bridge. Afọ ụsọ na moto ka ị na-awa awa. O nwere onye afro na village gị. Ị na-etinye na village na. You know do am. So onye na-agba ọsọ bụ gị nwa. No be me. Mba, Ijele speaks. Ọ bụrụ Ijele nke ọzọ bụrụ. Ọ bụrụ Ijele worldwide. Nke a bụ nnukwu big masquerade. Yotago, ọ sị na mụnwa agbara ọsọ. Why na meje nọrọ n'Ọkịja? Nna nke bụ Ijeje nọ na village. Mmadụ na-anọ na village. Ana na village achụta ego. Kedu oge o ji bụ crime na mmadụ anọ na village ya? I have never been a village guy. What will I be doing in my village? Kedu ife nga na-eme na village? Business na-eme ọ require na mmanụ na village. So onye ọbụla na-anọ na village ya gbara ọsọ, which means na nke nwa gbakwuru ọsọ na you run away. You run away. O nwere onye nke si na mụ gbara ọsọ na South Africa. Na mụ gbara ọsọ. Wee kwadokwa jekwa South Africa ka ọ fụ na m agba ọsọ. I went there. Ruo today, nobody has ever came out to say na mụ mere video na mee video na mee video na. Abụrụ m ụdị mmadụ ahụ. Abụrụ m onye ị ga-ewejela ọnụ na nna egwu wayo ma na nna eme nka. You continue deceiving people. I don't deceive people. Ndị niile na-abịa na channel m a bụ ndị isi kpakọrọ ọnụ. They are wise. And I never encourage any idiot to follow me. Ọ bụrụ na m na-achọ followers ka onye ọbụla abịa na-akọ ife ahụ ị na-like. Mana ife m na-ekwu my followers na-efollow bụ ife fanwa jiri je try ya dị sure. Maka ife m ga-agba bụ go and try. Ife concern omenala na-ekwu bụ nsị nwa kenechighị ọnwụnwa not my chi ma Jizọs. Kpọ kenechighị ka gị na-eme meeting. Ọ bụrụ na ọ dịrị ọlụgụ na mma ebe m kwuru okwu egene ya. It's a practical life. O weje welu igwe ndị Anambra melụ Soludo endorse wee na-ekwu okwu ma ndị melụ Peter Obi endorse na-ekwu okwu. Onye nke kwuziri okwu ọ sị ka ya block onye kwuo egesi ya ọchị ọ sị ka ọ block onye. Now, I never had a problem with ndị igwe n'Imo State by endorsing Hope Uzodimma. I never had a problem with that. Sorry, just a moment. My speech is there. What I said, ọ bụrụ na ị chọrọ ime your candidate endorse is allowed. Mana nke mụ bụ mmadụ si na-asị that it can never work. Bụ ngị nwe ile curse on people for not following in your footstep by voting in your candidate. Ọkwa ebe a bụ ihe m kwuru. Gotago? Okay, m buru my spec. Daalụ. Ka m buo ya nwanne uche ya edi. M buo ya kịta aka ụwọ taa. Ọmọ ọbụla. Uche ya edi ya. Uche ya edi ebugodo onye mma ya ka iji wee kọ. Na igbugo. Hey, Ijele Jos na-awụ onwe ya na ịma na ọ na-abụ onye chọkọ onye ọ ga-abụ ọ bụ onwe ya. Anụ solo enwe ọkọchalụ ngwere ọmakọchala oke. Ihetago anụ solo enwe mgbe na ọ ga-agbajikwa aka. Forget ya na mụnwa na ife mụ na chi mkpalụ ka nna eme ife nna agwa gị bụ pure. Adị m eche esi cloud, adị m eme ka ndị mkpokọrọba crowd.
no fenne bụ mbịa ngwa gị ya na eke o si dị that your igwe ihe igwe kwesịrị ikwu bụ ana m agwakwa gị ihe igwe nwunye ekwu bụ ndị ọrụ tụnyere unu hope ụzọ dị mma ka ọ wee dịrị unu na mma ịgbago ọgbasi anya ganishin onye ghọtakwa politiks ya aghọta na politiks mana nke ịbịazi na-eti ọfọ na ahụ ana ọlụ adịkwara n'onye ahụ mma ehomonaki like you a na-ekwu ụdị okwu ahụ ekwu then the next thing bụ ije welu a reverend a catholic priest wee na-ama atụ nọọsụ ya bọgụlụ onye ka ọ bụ nwere ọfịs o ji na Igbo ihe ọ na-eme bụ biznes ya the thing has nothing to do with ndị Igbo because na the business ọ na-eme abụ business ndị Igbo ya private business ya individual business onwe ọfịs o holdu it's ọdịrọ bright nwachalụ m okay sorry ka m fichaa iru the camera na ọ ga-adị bright na ọchawagokwa ọkwa ọchago ife ọ ga-acha akwị na-aghọta nwanne ka anyị na-agwa n'onwe anyị eziokwu na eziokwu na-akwụ ọtọ papa nọ n'ụlọ bụ nwa ya bịa papa ọbụla hapụrụ maka iyi na nwa ya nke a ji ego o wee hapụ ịda ọnọdụ ọkpara ya papa abụ useless papa na-efe ego which na anyị ma today na some fathers na-eme ya maka na nwa gị nke ịbụọ ma nke ịtọ ji ego sị gị na ya chọrọ ichi ọzọ ekwete ochi ọzọ before nke diọkpara you a useless man. Ị ga-agwa ya nna ihe echi ọzọ mana before anything diọkpara ma ya echicha ọ bụzie na ịma na ihe echi chicharịa before ị na-echi ịma na ịbụ a father you must honor that one. Enu nni nwere ugwu ani nni nwere ugwu iwe welu ife dịka ebube mmụọ nsọ wee na-amalụmatụ onye bụ na ebube mmụọ nsọ n'ala Igbo ọ bụ agụba agụnye ya ihe ọ na-eme bụ ihe ndị ụka anyị abụrụ ndị ụka anyị bụ ndị Igbo na ụka anyị nwere anything gbujikọlụfa abụọ anyị bụ ndị Igbo so onye a na-eme biznes ebe a ka o si akọrọ ife ọ na-eli ebuteli ya ego ebe ọka akụkọ mana nke igwe na igwe bụ obodo onwe ya igwe nwo ndị mmadụ onwe ya iyotago onwe ya gbasara anyị na onye na ime eji ya na-enye ka igwe eji emepe ọnụ na-abụ ndị mmadụ ọnụ ka na-aka akụkọ na-asọpọtụ ya si na-etelu truth na-agbara ụnụ ya ọkụ na ọ bụrụ na mụ na-asọpọtụ na na-asọpọtụ onye a na-asọpọtụ onye kedu ụdị akụkọ bụ ya I never supported violence for one day. I never support violence. But I believe in that now there are so many ways we can be sorting our issues. Now brought by Igbo mmadụ ịgba ụlọ ọkụ kama na ihe m kwuru bụ that na ya you kwupụrụ n'ọnụgụ na ọ ya eme ndị mmadụ it has come back to you. Yes, that retribution can come in any form. Oh mmadụ ka a na-use wee art anything. To destroy a city, any mmadụ. To destroy a place, any mmadụ. Payback time, it can happen in any angle. That omnipotent, ya can make video yesterday na-agwa gị sị that never I na-ekpere back to sender. Na ya mụ ife mee dochie melụ kpatalụ back to sender ya ji wee bịa side ya na-akwụ ya ụgwọ. So whatever she's going through now might be whatever o melụ. We never know. Kama na-arụ ọrụ. So otu ahụ efu na-agbara ebe onye ọkụ is none of my business. Na-agbara biya ọkụ ọsị aka agbabe biya ọkụ. Enwego ndị agbasi be ha ọkụ in the past. Bi igwe ahụ karịrị ụlọ niile agba ọkụ n'Izombe. Ebee ka ibedebere akwa Izombe? Izombe amụrụ ọkụ ebee ka ibedebere akwa ya? So many other places amụsịrị ụlọ ọkụ ebee ka ibedebere akwa ya? Mgbe agbalụ nke m PDP House of Rep candidate ma even incumbent Kedavia Ugochinyere mgbe agbalụ biya ọkụ ebee ka ibedebere akwa? Ka nke igwe esi aka nka njọ agbabe ka nke Nnewi ya nọ Lagos na-atụsụ ọnụ na-akọ osidi ya mma mgbe agbabi ọkụ ọ bụ abe mmadụ ka agbara ọkụ agbago many houses ọkụ so na-agbara nke igwe ọkụ anwe ya gbasara ndị a after all igwe kwuru rubbish ebe ọ si anọọrụ chụgharịba o nwere ike ọ bụrụ anọọrụ a bido ịchụgharị ya na anọọrụ ọgbọ mmadụ ka eji ya arụ ọrụ
ọ mmadụ ka o ji ya alụ ọrụ anichi ịlụ ọrụ jụọ Igbo kwe anichi ịlụ ọrụ oge use anything wee lụọ ọrụ ya and it can use human beings and it can use natural disaster and it can use anything wee fulfill ife ọ chọrọ. Yes, so finally ọ bụrụ na igwe ahụ akọlet ya na ihe asị na mụ na support ihe mere ya mana ife onye achọ ka ọfụ ife onye achọ ka ọfụ ọnya nwakpalụ nkụ arụrụ ngwere wepụkụta ya ọlịlị nya mere ife ya bụ ike nyụrụ arụrụ wee kebe isi ọkpọ. Ọ bụrụ na ọ mepee ọnụ ya wee kọọ shit gwa ya na m ukwu na ọkọlụ shit na ife ọkọlụ na-ada akọ ya akọ ife ọkọlụ bụ kak gị nwa na support ihe na-akọkwa bụ kak still you are still talking kak gị nwa na onwe Ijele you are talking kak ijiro point na bụ gbalụ ekele m esi na mgbala ọsọ gbaje ebe nwanne si na fepụ belu na mkpu ọ ka nọ naanị from Okija to Asaba how many kilometers si na mgbala ọsọ ọ bụ Obosi ka njele from na Obosi nnọrọ na mgbuke Obosi mee live video sị gị na nnọ ebe a amami na aghọta nje Shoprite nọrọ na Shoprite Ọnịcha mee video ifu nọ na nna m nọ na Shoprite nje Okija mee video gosi gị nekwa ebe nnọ ihe asị na m na-agba ọsọ onye na-achụrụ m o nwere onye nji nkie kedu ya na-achụ m onwe nji nkie ọmụ bidoro Insecurity esi na ndị Okija melụ nke a na Okija chụpụtara ya na Okija chụpụrụ ndị chọrọ ka anyị hapụ aka wuo kampụ na Okija mba eji ya wee mara Okija o nwere ife eji ama obodo Okija bụ enyi anyị na-asị gị Okija enyi ihe ya emere ihe dị na Okija anyị na egbe ọbụla emepe ọ na-ekpe Okija obodo a kara ego onye ọbụla na-arụ ọjọọ bụ na Okija ihe afụkwa ka anaghị esi tụnye onye ahụ ewere ya ọkwa ịfụ nke si na ya ji ọfọ ogwugwu akpụ a na-akpọ obi ada nna ka nke ọlụ na akọ some people na wonder why na machi ikwu ya gbasara that guy. O nwere onye bụ na ị na-ekwu gbasara ya ọ bụrụ ime ya ka ọ dị relevant onye ahụ a na-ekwu ibe onwe onye ọ bụ na ịbata Okija onwe onye ma onye ahụ na-akpọ obi adada a na-eme vidio na jee paakị na-ekwu maka ya ana m awọnda onye bụ o nwere onye a na-akpọ obi adada na Okija eche m ya ka a na-ekwu obi adada biri Germany for years bata ezigbote ebigi eche m ya nwa ka a na-ekwu maka anọ m ụbọchị that guy ọ na-akpọ gọvanọ eziokwu anọ m ụbọchị gọvanọ ahụ kpọrọ phone call na program ya obi adada azị ya ọjọọ ya mbọsị ya akwụ ụgwọ and stuff so na wonder obi adada nke mma ama nnọọ onye abụ obi adada nwa ịma na onwe ka mmadụ na-esi adaba na kesi ọ na-amara anyị ya ka nke ọlụ na akụkọ gbasara that guy. My first time ever in life for that guy was 2018 oge m batalụ Nigeria the first time after 9 years abroad. My cousin ma akpọ ya na cousin mana a distant cousin nya nwa di ya name na my village ọ na-akụ egwu I don't want to mention his name. O wee bụ na ya na this guy nwere beef. I wasn't aware of it. O wee chọta m n'ụlọ wee kọọlụ m na onwe one guy ji ya ụgwọ were ya na-eme this and that na ọ chọrọ ka anyị je di ya na ọ chọrọ ka ndu gị ebe a ọgwa na anyị na-eje for violence eche na otu ọbịa no my presence alone ka o need n'elu ka ekwu okwuchasị ka anyị start ya moto bulu moto gaba di ya wee lue wee baa n'ime wee be nwa wee bụ na this guy ka anyị jee na nke ya mụ ama onye ọ bụ before obi adada fụbanya before o nwekwuru onye mmazi oge a nnata ịmụ ihe bụ na ekuru awe many years anata before ịnata wee bụ ịgbadaba downtown ndị a ndị downtown anyị nwa bụ ndị uptown ikwu Okija anyị nwa bụ uptown so mụ ahịa enwe anything dị ime na downtown gịnị ka m ji ime dị amamụ ndị si ebe a wee jee fụ this guy o wee bụ na ya na my guy
ihe megide nke ma gaghị mịa ife ọlụ maka jisi na ka ọ pịagbuo the guy chef. Ana m agwa gị eziokwu ịta mmadụ si abanye na problem which na ọ bụrụ na eke tọrọ anyị that moment ewee tọta ife ọlụ ọkwa etu a ka esi ya akpọrọ m maka onye mụ na ya agba m na oji ife ama m na moto anyị nọ n'ime ya na ife ọlụ dị ya a na-akọwara ọlụ m ọfụma nọọ ka eje na ala agba m oge m fụrụ ife ọlụ dona ọ bụrụ na ọ na-agbapụ m ume ịmanụ nwa si saụt bata na wee ya na-agbapụ anyị ume mana ekwesịrị ịkọwalụ m nekwa dị ọrụ a na-eje ife njikwa ekwu okwu a bụ na anyị na-eme program a ọ na-apasịkwa meseji ọ ga-abịa duga m ozi nwekwara ike ịkụ handcuff at any time. Duga m ozi can put you in jail. Duga m ozi can become a problem to you. Ị na-edugakwa mmadụ ozi ka uche gị dị ya amakwa m ife nji ekwu ife a because I fall into temptation which na ọ bụrụ na-akọbara ọnụ sebe okwu agba mmadụ egbe ama na eke ya abịakwa rie m asị na anyị ncha niile bụ etim mana ma ihe ha na-akọ from that day ife anyị jechara ka m ji wee mbọsị a ka m fụ the guy mgbe afọ ya ka o si akpaga na-ene onye dị 2 inches mkpụmkpụ ife nwa efu ka o si eko uko the boy bịa DSS. Gịnị ka ọ na-alụ? Kedu ihe ọ na-alụ? Gịnị ka ọ na-alụ? Akpọba dibịa akpọnye ya na dibịa nwa. Gịnị ka ọ na-alụ na dibịa? O wutere na some people na-akọ ife a the guy bịa na-eme Ọkịja afọ ọjọọ emesịa mma akpọ igwe Ọkịja mụ na igwe Ọkịja ga-anọ meeting ọkwa ifu ndị dibịa niile a we go regulate them one by one. A ga-eche ekifa nche niile I dey tell you mma akpọ igwe Ọkịja meeting ọ ga-mma eje gwịa ọ bụ onye ọbụla mapụta na ya bụ dibịa onye ọbụla dibịa ebe niile dibịa ma ndị na-alụ ọjọọ bụ a na-akasị afọ Ọkịja o wutere m oge jee paakị na-ekwu ife ọ na-ekwugasị akpọ Ọkịja some people na-aghọta ha ọ dị obodo ọfụma na-emakwa ife bụ Ọkịja ebuka ahụ Ọkịja dị too large Ọkịja ebuka and Ọkịja doesn't recognize such person a na-akpọ afa. Mgbaga many dibia gwago m ka I use my platform wee choke isi ya na ha ị na-akọla onwe gị nnọkọta etu a nọ bụrụ ebe ịgba dibia n'ọkụ echi ịrụ ọja ngo asị onoghu bịa ebe nwe garanti didi a ị na-akpọ for nothing anọghị ụgbanyela gị n'ọkụ wee aka gị gbanye onwe gị n'ọkụ ụbọchị ikote ikoro ịghọtago ikote ikolu ya n'isi ya afaghị ya bụ oke o buru ụzọ iko nke ibute ụzọ ije ka o dị kesi ka m na-agwa gị so biko next time unu na-asịkwa onye a nke a jikwa ebe bịa dada ndị Ọkịja ọga mma gwa gị afa vileji ya ka ị na-akpọ vileji ya direct onye Ụbaha Ezike ị na-akpọ Ụbaha Ezike direct n'Ụbaha Ezike si na ọ dị ha mma ara ha ya jetara ya na ya jebe ibi na-emebi afọ obodo anyị na-atara anyị ka anyị dozie ịgbana onwe ya na-akpọ Obi Jackson ndị egwu na-akwụ ya Ọkịja n'ọkụ na-emesi ife ike onwe ya na-akpọ Ọkịja Amaka ọ mmadụ zara afọ Ọkịja Amaka leta ụjọni nna gị bụ na nna gị biri Ọnịcha na nna gị kpatara ego n'oge nna gị ya ma onye mkpọrọ afa ndị tara anyị put Ọkịja on the map dozifa n'owu Igbo fa anụ dị afa ka o si ada ụda na-agacha nke anyị na-edozi ọ na-akpa ya dibịa gịnị na-afịọdo ebe a ị na-agwọ ka onye gịnị ka ị na-agwọ ka ịgwọ ị na-agwọ don swank fa ị na-anya swank dos anya ndị Igbo fa akatakuma na-aga ntị o nya oji nkata bụla ego kpọbalụ gị afa mens ị na-eko enwe oji na-eme ọgọ na Ọkịja oji na-eme ọgọ ọlụsị ọchị ike ime onye enwe ya oke ya don't worry na ka anyị na-eje ịma ya na-akpọ ọfịa afụlụ ego Ichie Nwabueze ọfịa afụlụ ego ịmara ya imesi ị ga-amụ ya ọ mmadụ rụ Lively Hills Hotels
oke o nwesị afọ ya bụ ị na-anụsị wegotego ịmasị na onwe ọka Igbo nwee ndị bụ na ọnụ na-ekwu ekwu wee bụ na onye nke abịa ọ na-atị ife ọ na-atị na-emebili anya afa so aja osisi ka ntọchi anya imereche na nna asa step ya na machi discuss ya onye ahụ dị too small onye m ga-ediskọs opeka oruba onwe onye mụ ya orube onye a na-ediskọs so gị nwa na-emekwa mgbe ọbụla ị na-agba ka ije na Ọkịja mgbe ọbụla ka ije marakwa ebe ị na-eje a ga-erikwa ego ya ha ga-eri gị ya uche gị dịkwa ya ị na-eje Ọkịja olu ha na mgbe ejighị ụgwọ ojide ego n'olu icheta na onwere obodo a na-akpọ Ọkịja ma ọ dịghị mma icheta na Jizọs bụrụ gị eze ụta adịrị ọlụ gị ịghọtago Pọl Ikechukwu nọchi gịnị ọmụ ka ị pụtalụ n'anya si ya kedu ife na-eme gị ọ bụrụ na data gị agwụgo igoro data ọ gị nekwa na onye nke a data gị ọgwụrụ agwụ iche nje nu igoro data ọ bụrụ glo iwe mana ejibe ka anyị nụkwa ihe ebe ahụ ndị na-abịakwa program a eche ịbịa program n'Owu Igbo igoro data tinye na fon ma ọ bụrụ na ịnwe ịdị exposed to wifi do ọ na-adị anya ọsịsọ ebe a ọ dịkwa gị ọsịsọ gbado anya ebe a ị ga-ewetu arụ ka nke bibe na-emebe abụ afa niile a na-akpọ na-eme gị anya ọkụ ije chuo ego ichute ego ịbanye ife a na-eme esotuo gị afa onye nwe nke ị na-emekarịchakwa nke ọgata ọkụ na abụ nke onye nke asem onye enwe akwa data ọ dịka onye anọgidego ebe a fon ya si ya n'ihe fọrọ ya bụ 100 megabyte ala agba biko sọbụ ọrụ this guy biko sọbụ ọrụ this guy ee Ikechukwu ọnọchie my man nke ihe na-emezi na ha o so n'ife a na-alụ ọ bụ sọ giveaway meelu giveaway na ka otu a ndị etu a ịmara so nwanne back to ife anyị na-ekwu onye ọbụla kpọrọ onwe ya okenye kwesịrị ịma na o nwere ife a na-eche o nwere ife ị ga-akọnsida o nwere oge elue nya mgbe ọbụla ilu 70 years ihe a na-agwa gị na o nwere mgbe ị ga-elu ezube ike oge a ka eji atụgharị n'anya n'azụ efugasịa many things ụmụazị a na-eku n'isi ị na-echepụrụ ha ọnọdụ onwe ndị ike dị na side efe na-akọwalụ ọga ife abụọ ka esi eme ya to whom much is given much is expected as igwe obodo ịbụ bege na-agba ọkụ ọlụ zonu na-agba ọkụ ụmụazị ọlụ gbafusiri n'osi obodo dị iche iche na-achụ ka ama ma ga-achụta ego ụfọdụ ụmụazị ọlụ nwecha hotels valụ na ọlụ a today ya mmadụ nwezi ihe na-eme di ya ụfọdụ ụmụazị ọlụ nwe biznes na-ata afụfụ na-asọfa na igwe you don't care about these people na you never give them attention n'ihi na a na-ewetara gị ma ọ niile eriju afọ ịma na onwe ndị na-adị eriju afọ na kingdom ahụ e nyere gị n'aka onye ahụ ị na-emere kampen anya achịghị ịmanụ bikos n'ọchịchị ya onye ọbụla dị ndụ n'ụwa asị gị na ọchịchị hope amaka ịma na onye ahụ bụ eghetaghị gịnị na-eme kedu ihe na-eme di ya ụzọ abịa kọmishọn a n'anya anyị ka Buhari bịa kọmishọn ụzọ a na-arụsịrị arụsị o nwere onye na-afụrụ ya ụbọchị ahụ a nọ sit at home onwe onye pụtara ilo eje kọmishọn ụzọ a na-arụsịrị arụsị just like etu gọvanọ of Abia steeti si wee na-achọ ịpụ n'ọchịchị jeje kọmishọn a complex ka ọ bụ plaza a na-alụsịrị alụsị na nọ n'abalị ka nke a mere nke na Imo steeti na ọchịchị Hope Uzodimma ka anyị fụrụ ka kọmishọn ụzọ a na-arụsịrị alụsị many things ada aga onye ọbụla na-ebe akwa erekọdụ more tears as has never been recorded in the history of Imo State and ana Igbo niile enwere more tears the news nọ dị a kpotom kpomkpom
yesterday ka agbalụ mmadụ one aka na-agba kpoto mkpomkpom anyị nwa since time o nwee oge m ji promote kpoto mkpomkpom n'ala Igbo aso m na-ekwusi agbazina ụnụ agbanwana doo na ụmụnna si agbazina ka anyị chọọ another way. You can't take it from me, you must give me that credit. Ana m ekwusi agbazina onye ji pụtasị nwanne m do apụtakwa n'ilo do ụnụ agbanwana gị nwa bụ egbe debe egbe n'ogbo egbe sikwe na egbe ana. I'm an advocate of peace, which onye ọbụla mụ ya. Onwe oge ya pụtasị na mụ bụ somebody na-asị na mụ dị violent. Adịrọ m violent in nature. So mgbe ọbụla iyi ekwugide okwu kwutesi mebisie ansịghị mba. Na ihe nji ekwu ya bụ na ama m ihe anyị gabigara 1960 something, immediately after the war. Anyama, from so many dilapidated buildings when I was growing up. From ụlọ anyị nwa bụ ndị na-anyụ nsị n'ime ọfịa giligo n'ụlọ dara ada ịnọ n'enu na-anyụ nsị naanị na-anyụ nsị na-afụ Adam na-akpụ nsị ọ na-akpụrụ nsị. Ya bụ ụlọ mmadụ ndị bi agbala ọsọ, they never return there again. Ọgụ Biafra mere many things, o mere many things. Ya kpata na o nwere okenye fụsịrị ọgụ Biafra ya bikwukata kwute okwu ọgụ again ka ọ kweta. We saw a lot. So mụnwa mbịa nnesi anya na agaghị destroy nsị mba. Atụọna m inu so many times. Nza kedu ka ọra mmewa ji amewe ọkpa. Nza epeka wee na complain kwa na ife nwa na amewasi ọkpa. Ke ka ọkpa nwa dị ọ ka ọ kajie ya akajie. Ihe anyị mere anyị bụ Igbo dị too much. Anyị sọfalụ a great loss. Kpata na mụnwa anyị stand kwa na watch kwa ka a na-emebi mmụọ. Mana ọ bụ na ikwuo rubbish ibutelu such thing on your side, I got helpless. We can't help you. Rubbish ikwu bụ that you know which people the worst. People fugolu a lot of anarchy in their time. O nwere ihe a na-akpọ trauma. O nwere bụ trauma na mmadụ n'anya anyị ya ka anyị nọ agba akwụkwọ na court na nwoke bụ Camry ya pụọ n'ụtụtụ, pụọ ya na ndị uwe ojii amaghị ihe emebere, abịazie gwa nwunye ya na di ya na ozu ya dị na mọchụarị. Na ozu di ya dị na mọchụarị. Onye pụrụ n'ụtụtụ na ọ na-abịa sị na onye abụ injinia or something. Many people nwụrụ just like that n'Imo State ya. A lot men at that state. Too many bloodshed. Ọ ga-abụgodi na ọ bụ a n'ọlụ zone nọ n'ọka igwe ka o mere. Imo State bụ Imo State. Anaghị Igbo ka ọ bụ. Kedu ihe mezi ọba ka ihe eji wee nwee prison? What's the essence of prison? Onwe onye dị aṅa na-agụkọtara ọfụma ewere ya tii na prison. Were ya tii na prison. Mgbe ọbụla justice ji wee serve justice ọ pụtakwa. Mana nke igbu ya egbu si na ebube agụ n'ibu ebube agụ for what? For what? Onwe oge anyị ji wee kweta mụ bụ n'owu Igbo, I never believed in ebube agụ for once. Yes, ebube gị mụ abụ onye izi kpọrọ ebube atụrụ. You don't tell me about ebube agụ, it's nonsense. Oge enwere Bakassi anyị sọpọtụrụ Bakassi because na anyị na-apụtazi ilo. And Bakassi pụta oge a ndị a na-ewe bụ ndị ọjọọ ama. Ụfọdụ agba ọsọ wa. Ụfọdụ gbara ọsọ Bakassi ya ruo today never came back. Ihe westiri n'Imo State bụ na ha nọ na prison. By now ụfọdụ enwetago justice. Mana ewestiri many lives. Anyị fụ ife men. Gulak isi ugwu Hausa n'Imo State ka egburu ya. Many things mere n'Imo na onwe onye bịara abịa. We no like am. Igwe no na-epụtagolu. Igwe niile nọ n'Imo State ọpụtalụ. Tie ọfọ na ana si na ụdị ọnwụ a hafụrụ. Na hafụ bụ ụdị ọnwụ a before. And na onye a menụ na ha na-akọndem ya wee na-eti ọfọ na ana na ọnwụ a ma adịzikwa again. Na onwe onye ọbụla ga-ebute ọnwụ n'Imo State. And Imo State chụgharị bịa. Nwa ọbụla bụ nwa ọlụ ga-ebute ọnwụ n'ọlụ. Anụ ọlụ chụgharị bịa. Ọhịa ahụ ịgụrụ n'ọfọ ka ị kwesịrị ịgọn.
ihe ga-ebute ọnwụ, ihe ga-ebute ndaghachi azụ, ihe ga-eme na nwanne na nwanne anyị erikọ ndị n'ofu efere, ihe ga-eme na onye a ga-eje ịgbago ịgọ ọfọ ndụ na onye aka iji bụrụ igwe iwepụta wee gọọ ọfọ ga-ebute problem. nsị gị na dị ọfọ ego adịrọ mma, ijele iwepụta wee sị m na ndị Anambra ji mee. Mgbe ndị igwe Anambra mere Obianọ endọs, o nwere onye efuru ha si ya na ọ ya anwụ, o nwere onye ha si ya na Anambra chụgharịba, o nwere onye ha si ya adịkwara ya na mma. Ada akụ dị aka akọ. You can endorse anybody chọrọ ime endorse, fine. Yes, of course, na Nwafọ Ifeanyi Chukwu ọgụ ịmala ife mee na Ọnịcha den before Bakassi ji wepụta. Meanwhile, ebe izi Bakassi bịa na Anambra State bụ na Nnewi. The first place Bakassi bata na Anambra State was in Nnewi, and that was 2001. Ka Bakassi bata Nnewi. I could remember, anọ m Nnewi the day abata the first time. I saw them before fa abata Ọnịcha. As fa wa aje everywhere, fa abata kwulu Ọkịja. They were in Ọkịja. Fa eliminate some people, some of my friends, fa with some of my friends self. And those boys in the Bakassi were my customers, my friends in the na-azụ akpụ ụkwụ na Aba as way back 1998. Na Bakassi, enwe ebe a na-akpọ Bakassi na Aba, na arịa Bakassi, ebe a na-akpọ Konde. Enwesi mens m na-alụ akpụ ụkwụ ndị na-arụrụ m akpụ ola mgbe m na-agba Aba na-ala akpụ ola. Fawa bụ ndị post na Ọkịja. Ebe a ka nọ wee nwe idea self na bifo egbu di na Nọgụ, na Ọkịja ka ebutere di na Nọgụ. Anya bọzikwa anụ taa, onwekwa nnụnụ fefe n'elu anya da afụ okpuli ya. The worst thing ga-eme bụ otu anọ mpụta na-akọ mpiti mpi ka m wee nwee followers. Fe na-agwa gị bụ fact, dị verifiable. Ikpo onwe gị an old man, kpọọ onwe gị a noble, kpọọ onwe gị na ịbụ a king. A lot is expected of you. Mgbe ọ bụla ị na-emefe na adịrọ mma ya gwa gị, ma ọ bụzi a na-epụta ịkọba akụkọ. Yes, 99 nwanne m. Yes, sorry, you are correct. 99 yotago. Ọ bụrụ na ime anya anyị agwa gị na efe ime na ọ dịrọ mma, ọ bụzi anyị gwa gị na efe ime na adịrọ mma, mmadụ abịa nụsaba anyị ọgụ. Ị na-anụsa anyị ọgụ na gịnị ma yotago. Ọ 99 because na that 99 mgbe o ụbọchị njụrụ ajụ wee sị ndị mmadụ enwere ike ịgwa m ife kpatalụ onye a ji wee declare Biafra 1999. O nwere ife mee njiwe jụọ ajụ a, mana many people amarọ. Unu chetara mgbe mmadụ kụrụ egwu ọsị aya o aya dị n'obi o, aya o aya dị n'obi o. Oge ọ na-asị ebe ụmụ Igbo na-eje akwụkwọ, Awụsa ejebe ama ọnya ọkụ, ụmụ nwaanyị Igbo dị ime, Awụsa abụọ ha, agbụsa egbuo ha abụọ ha afọ. Gịnị ka anyị melụfa? Gịnị ka anyị melụfa? Charịa nọ ebe niile ọkwa ụmụ Igbo ka a na-egbu. Ama m echeta oge ahụ, that was then 99. Bakassi wee pụta ime aga nwe Ọnịcha den. Ife a na-apịa bụ a na-apịa mpịasasị. O nwere one family na be anyị egbu more than 4 guys. Ofuke n'ime fa bụ my classmate. Before eji gbuo ya, mụ na ya nọ na St. John na Aniogwu. Men kwesịrị ịmụ ife na-eme na St. John na Aniogwu. Anyị jelu bọọlụ on Sunday. A na-agba bọọlụ na pitch. Okwu a na-azụ na skuulu dị ebe a. Mkpọọ ya si akwa ịma na-akwatugo your senior brother. Akwa ịma na onye na-edegbughị ya. Ọsị ama niile dị iwepụ aka n'efe ị na-eme. Ọsị m na ya chọrọ ịrapụsị ife a. Nsị a na ọ bụrụ na ị chọrọ na ọ na ị ga-arapụsị ife a. Agwasịa m ife a 3 days later edegbuo enya. O nwere another one nke ọlụ na akụkọ ya. Pukuli ọya nwoke gwa ya na ya na-eje afịa taa. Gonyecha ya n'elisie nni. Oge ọya nwoke na-anazi ka ya jee kwado. Oge a ka a na-agba ego n'ọkpa, ndị na-eme travel before ga-amụ ife nnekwu. Menụ metụla ego aka. Ama ogediga ji wee je rent ya ogbu ha nwa ka ha si wee renji Blue 504. Onye a ka onye a si wee baa bọọsụ. Ebe a chụgide ha chụluo ha n'ụlọ asị Ọkịja na ebe a ka double cross bakwutie na moto n'ali adị money.
were egbe narị ya dị money ịbata a n'Igbo oge ahụ guy many things na-eme na ọ ya bụ na ụfọdụ ndị mmadụ na-etretin na-ajụ ịmakwa onye ị na-etretin kedu ebe ị na-etretin onye aka mụ na ya ji iri nri ebe anyị batara na restọrantị ka anyị rie ma ị gaghị arọsh ya siti nọ m n'iru dọna ana mụ aghọta ihe na-eme na mụ adọnọkwa ha na-eri nri Chukwu azọgokwa n'ụwa aka m azago ụgbọ ihe m ama isi ya n'ụwa dịga ya nụrụ ama na onye dọnọla ebe a rie nri pụọ chefuru wallet ya agaghị rọsh ya dị tirifu ka o si n'ọwa super di wallet nwa aja ya ego ka ọ fụrụ n'ime were dị ego tii na pọket na-akụ ya anya nwa ka isi ana oge a na-agwa m oge Ọnịcha dị hot ụmụazị afọ ha n'ihe na Ọnịcha onye a na-ekele ebusi otu o nwere efu they continue firing us no way were you there then ịmụ ife na-eme ịmụ ife mere na Ọnịcha oge operation mkpochapụ bịa ime oge enwe operation mkpochapụ enwe a na efu ime oge eme boys oye ime oge City Palace dị hot City Palace na Main Road na nke da na Ọkafọ ime oge a wee mana na-ekele m otu ime oge a na-akụ Dallas ime oge a na-akụ na Dovin Cave ị nwere ike ịfụrụ bụ front line na-anwachagharị alịlị egbu ebu njọ jụrụ ụwa hey nwanne m oge ndị a batazi fabia pik si ndị ọjọọ pik ndị ọjọọ wepụsịala anyị ndị ọjọọ obodo ajụkwa oyi yotago agwara m my guys wepụ aka na ife I cannot help you men m dala ada ya agụ nwunye ọnụ men m dala ada you no go fit count them ọ ga-ọ na mbụ onye ọjọọ na nna alụlụ aka for don die since na aka ala mefuru 2001 o nwere ma gaa isi Lagos bịa operation na East ya no go back again agbalị ya na agba ha ndị otu ebuli ya na-ebu ya nke tii na moto ya nwa kubie ome atụrapịa ebe a anwa awa agba ọsọ onye a bụ onye na-enye nri wee na oge m na nji ọkada achụ na gwa na mgbara ọkada ị na-aghọta ya ọ ga-abụ mkpako achụọla m ego n'ụwa ma but did I give up? I no give up ama na m elu level a na ọ ga-agbara na m ọkada buru ọkada chụọ ha na Lagos ọkọrọbịa ibe ma isi onye na-asa apụ ọkpa ndị gbacha ọkada bata n'abalị nye ya nri ihe na-enye bụ ọkọrọbịa ahụ zuru oke ịtọ nri n'elu ọkada m ahụ nna agbakwara ya mmadụ deliver kwa ọkwa m gbatakwa m deliver nyekwa ndị a nri rie my own nwụkwa nkwụ dị involve o anyị atanụ nwa na anyị atachalụ na ofe ọtụ onye elu orie life a na-aga ajụ na m aya etinye aka na crime no matter what ihe so ihe si elu m ike gị nwazi n'onwe ọsọ gị na-ebu nọtụ na-arụ witu ebe a na-achụkwa ya ana m ebukwe nọtụ ife a na-akpọ mbụ celebrity ọkada maka chi ntụ asị ka nwụrụ ọkada bụ ihe afịa dust ọkada nna anya a na-ebuku ya ebuku eso n'onye izizi nyere love jet na-eburu kootu etu esi anya ya na Nnewi ịma egote ya ebupụ kootu ya abụrụ m onye mma kemgbe ụwa na mgbe anyị na-esi onye anọ n'enu onye ọkada na-eme ya na ịbịa ebe eji 20 eje ya enye m 30 ọ bụrụ ya ejije ebe ọzọ akwa ahụ iji eje mkpagharị ana m eyi ya apụta ọlụ o nwere one trouser jean na-ewi oge ahụ echefuru m afịa mana nkọwa alụghị ya echeta ya afịa bịakwa n'isi ị ga-ama trouser ahụ wuri that year ya mechaa akwa ochie ya apụta mana mgbe izi akwa ochie ya dịrị ọ na-enwe line ọ dị black and white identity ọ bụrụ identity o nwere ihe akpọrọ ya ebigi n'oge a n'ebe a ga-ama ọ na-ebu stripes na-enwe nwere black and white o nwere nke pụta n'oge a echefuna m afọ akwa ahụ oge a na-agwa bụ oge bụ na ofu akwa pụta ọ na-ewi for some time ọ bụrụ fubu ọ bụrụ deti ọ na-enwe strike ọ bụrụ ga wood ana m agwa gị 99 before a mesizi ọpụta n'akwa oche
abụrụ Gawood bụrụ 89 gotago oiva Ijele na rant ka anyị na ya ji nọ n'ebe ọ bụrụ ka Akani bụ 1994 gotago ka Akani bụta 1994 ịkpọta afịa m ga-agwa gị ọ na-abụọ Kodron mana ọ jakwa ịdị ka Kodron ọ ji ịdị ka Kodron ọ bụrụ disco jeans ọ bụrụ Kodron ọ bụrụ Safari nke bụ Safari na-agwa gị jean na-ekwu Safari ebe onye ịnụrụ ife nkwu abụrụ Gabadin abụrụ ọnụ jean ana m agwa gị jean 1999 abụrụ Velvet nke bụ Boku Boy bụrụ ụmụ ife 1980 na abụrụ Epicene ọ bụ jean ana m agwa gị 1999 so ka anyị rapịa na ọ bụrụ ife anyị bịa iyetago so mụnwa na-ebugodi ya mbuo nọọtụ m achara m ọ bụ na m chọrọ izu ori m aka m ezu ori mgbe a mana ebilivu na nwanne efu nke a na-eme mmesikwa ebe a nọrọkwa ọfụma so efukwa m ife iluo na mụ na-emekwa ife ya adị m emefe ị na-eme ana m achụ ya legit na-achụri onwe m eji nwayọọ na-aga ụwa m bịara ya ama nnọọ onelife.com eji nwayọọ na-apịrị ya etu o si dịghị ya adịghị enweghị m ike ịpụta ka mụ na gị tụba chalenji akwa ahụ iyi kịta isi na-agbakasị gị ya anọkwa nje egotekwa ya one m na-emekwa ihe m na-eme n'ighọtago na-eme ihe m na-eme enidia m ka m bịa maybe enidiro m that bad life City Jeans was 1991 ọ bụrụ ya ti welu nwayọ ka anyị na-aga Rubber Jeans was 1993 ọ bụrụ ya ana m agwa gị 1999 ekwesịghị ịma akwa m na-ekwu akwa mechala uwe na ana Igbo well ji akwa mecha uwe na ana Igbo many guys oge a ọ bụrụ ịma na ka akwa si ewu oge abụ na akwa pụta onye na-eyiri ya ọ ya ekwe iyetego abụrụ Velveteen akwa m na-agwa gị nwere line onye kpọtara afịa m ga-agwa ọ bụrụ combat nke bụ combat abụrụ velvet so ife m ga-agwa ya bụ nwanne m wepụ aka Sea Jeans 93 wepụ aka ebe ahụ ọgba ọsọ gbarụrụ Ojije ga-ejeri ya mana mfụgo asị na ị na-eme ka ime mmadụ impress yetego ka eme mmadụ impress agwa gị na many guys m mesịrị daa ndị niile ahụ m gwasịrị si awepụ aka n'ohi den ọkwa ha nwụsịa nakwa anọ m ebe a na si imi na enwere m guy onye izi rụrụ m egbe n'iru onye izi rụrụ m egbe n'ụwa was 1996 after the guy bụ awọdị ọgụ na kọmpi na Ọnịcha na kọmpi ya bụ onye izi rụrụ m egbe n'iru ọ na-egosi m ka esi eme ya ọgbara m okomanụ m nwere egbe na-egosi m ya eji eme ya na nna dis ga-akọ ọgụkwa dị egbe ahịa na-enye na drig wesịa nwoke m ka ị na-eme na wepụkara nkụpụrụ ya ihe na-akpa akpa nwere ike ịkpa dị bọị kwughepụ m isi that day that boy na-agwa gị ọ nọzi ya taa many men m dala ada pekata mpe ya bụrụ 30 abụ m a popular person kemgbe ụwa many people na like m ka anyị nọkọsịa nke ka njọ na gị na mmadụ ga-adọnọ na-aṅụ mmanya ịma na onye gị na-adọnọ na ọ bụ okwu etu a anọgo na Lozurios a na-eme operation onye na-emekwu operation ofuke n'ime amamụmụ amụ ya ọ na-esịa nke ọmụ obi ya gwara ya nwa hapụ akụpụrụ onye a na onye abụ o nwere oge anyị ma a na-akpọ Bagayo denkilam bakasi gburu ya Bagayo oh my man mana elu na-agwakwa oge ahụ ọ ga-enwekwa ebe ihe ya na-agbacha o nwekwa ebe ebie nke ka John na-agwa onye ahụ oge ahụ na-efi na-ebuju na onwe ma ewepụ ju ahụ mbụ ọ bụ na anyị nyere siri obe hardman aka m abụgo story anya bụ ife ụmụnne m I can never support violence mba ka ụwa bụ ngwọli ka anyị weli one a na-aga
ejena na-agọlụ mmadụ ọfọ ọjọọ, ejena na-ewulu mmadụ anya ọkụ. Don't try to be like anybody. Chukwu ya akpọ m ọkụ ụbọchị m ga-atry ka ndị ka gị. Ịghọtago? Nwaanyị ga-eji ya dị ka gị. Chukwu kelụ m si m na-etu a ka ị ga-adị, m wee rapụ ya wee jee na-adị ka onye ọzọ. Nwaanyị ga-eji wee na-eme ụdị omume a. Mpụtazie ebe a na-agwa many people bịa n'iru akwụkwọ a bụ fake. Some bụ ka ha wee nwee followers, ka ha ji na-akọ rubbish fa na-akọ iche no life ya. Ya batara na nna agwaghị okwu pastors sometimes ifilo na m amụ ihe na-ekwu na ọ na m nwere hatred for Christianity. Most of those pastors, ihe niile ha na-akọrọ gị bụ because of their interest if a ga-enweta na side unu. Ọ bụ na ọ na-asị ka ọ na-asị. He was lying all along. He knows it. Ihe niile ọ na-akọ bụ tu. Ị na-convince mmadụ ihe nke nwa na-adịrọ sure of. Why not allow people to decide how to go about their life? Ọkwa nwunye m na ebe a kịta ntụgide asị ka Chukwu kpọọ m ọkụ. Enwe vidio ngosiri ya n'abalị arụ juru oyi kịta. As I speak to you, o dị na ebe a na. Enwe vidio ngosiri ya kịta. Ọ na-elogharị obi. Onye ojii ka a debere. Unu ga-afụ that picture. Ndị ọcha sel. One small boy, nwa obere nwa dina. Ọ gba ọtọ dị oji si ona amakpuru udene. Anụrụ na-eche ka nwa ahụ nwụọ ka o rie ozu ya. Unu fụsị that videos. Ndị ọcha were ya na-eme ka ndị mmadụ na-afụ na Africa dị helpless. Ka ha si abịa for aid. Iwe na-ajụzi ọkwa mmadụ selu picture. Gịnị stọpụrụ onye ahụ from ịchụpụ udene ahụ save the life of that child. Ese picture. Fana pass agenda. The same way ka nsi gosi ya a video. Onye ojii sikwo na nwa si na osi makpuru. Onye ọcha abịa na anyụsị ya mamịrị, ndị ọcha gba ya okirikiri. Onye bịa mamịrị nyụsịa, onye ọcha ọzọ abịakwa nyụkwa ya mamịrị nyụsịa. Nwaanyị onye ọcha abịakwa nyụkwasị ya mamịrị. Anyị na-echara ya sisi ọ na-echara arụ abụrụ ya arụ. Nsị a na ihe a bụ tip ka eji ọsụfụ. Tip to compare to ife ndị a megolo anyị. Wee sị ọ ndị a merụ gị ife a ka ya atọ na ubunye gị dị aka unu bee n'igwe. Ndị a na problem ndị be anyị ji wee buru ka n'isi bụ na ha afụ bee anything. Anyị na-ekwu asị na anyị hatiri Christianity na nwanne m emepe anya gị etu a na-eme ekwu na asị na abụ na ga-emepe emepe anya gị ka efo ihe ndị a ji blacks eme. Ịghọta na ndị a nwere reason ha ji wee jee na Catholic Church si Rome bịa wee kpụọ onye ojii dịka agụ debia na ana, kpụọ onye ọcha zodi ọkpa n'elu were mma debia n'elu. Ha dị mma ịbụ angel, anyị nwa dị mma ịbụ Satan. Ihe a ka ịfụchara obi ekweghị iburu Baịbụl kulikwe bakwa na disem ụlọ ha kpụrụ ihe adebe. Kwụsị ụmụnne ha debesịa dị onwe ofu nwanne gị akpụrụ nke ihe akpụrụ akpụ yirigo, ihe akpụrụ akpụ n'ụlọ ụka yirigo bụ nke edebere na ana zodiọkpa. Kpọọ ya evil. Jụọ ndị izi jere China ka a gwaghị ha ka ji hafụ na China. Ịbata na tren ụmụazị ekunie abịa ebe a na-ama ọkụghị onye bịa ọ metụrụ gị aka o jezie na-agbachi ya ka ọ mara ma ibu paint. Ụmụ ihe akọchalụ ha akọọla about you. They can never be with you. Even here in Africa, ha ga-enwe skuulu nke fiche which you cannot attend. Na South Africa, efu nke a sịrị na nke a bụ white only. Edenya white only. Nke bụ black ya, gịnị ka ebe ime ebe a? Wee jụọ gị nwanne m, ọ bụ ịfụcha ihe a, ọ dị ka gị na ndị a? Ọ gị na ndị a ya baka enigwe a? Ka enigwe nke ha dị iche na nke gị? Ikwesị ịma na nke gị dị iche na nke ha. Ikwesị ide ege ndị a ntị. Onye ndachịrị gị Baịbụl kwuo na ya enye gị vitamin C, a na-ele vitamin C ego one, na-eri ego one. Ya nye n'ugwu vitamin C free. Obu igu Baịbụl wee weta akwụkwọ nkịtị na-acha white were red see ya n'iru sị gị na ihe a bụ Red Cross.
achịrị ya 5 achị ego ngije na-akọta ego achịrị ya kee ya ụmụ akwụkwọ niile isi ise 10 unu eje nakọta ego n'ogbu niile achịkọbụ ya eburu ya ebe Europe wop unu adọrọkwa ka unu si nọrọ anọbiri etiri unu ofu problem unu atụrụ na di problem abịa ha na-abịa emere ụlọ ọgọ na enu ndị na-abịa emere gị ọgọ na ekene ndị na-abịa emere gị ọgọ ndị anụnwa bụ ndị butelu gị ụka a na-esere mụ na gị okwu taa. Ọ bụrụ na ịma strọgụl ndị nna anyị famelụ to resist ụmụ ekwensu a ịmalụ ife ndị nna anyị famelụ to chụpụ ndị a which today I am proud of Okija mbụ. I am so proud na mbụ onye Okija. My ancestors battle ndị a fight ya well jụọ onye ihe mbọsị jụọ ndị mmadụ nwere ebe a na-akpọ ne ndụ anya na Okija nwere ebe a na-akpọ ne ndụ anya ebe a ka a nọ gbaa the war agba the war with ndị ọcha nye ha ezigbo ọsọ buso ha ndị a dị amụ ịbata na community mmadụ ndị a adịghị any good ma ha mechakwara bịa rie ndị be anyị oge ha bịara in the name na ha bịara for peace ka emezie ama na ndị a assemble go their arsenal their weapons wee gbuo ndị nke anyị oge ndị be anyị pụtazi ka emee peace. Ka ihe iche na-eji wee na-enwere Okija local government ka ọ na-ịma na politics a dị ruo taa ka ihe iche na ihe eji wee nwee local government secretariat n'ihe ala. You no go understand na we no give them that chance. Gbari ha film ndị adọrọ mgbe ịbata be mmadụ na ihe ha butesiri bịa debesi ya na be anyị ebe ha si make money gị nwa afụrụ ya kedu ihe ha debesiri anyị ji profit ha debere na ụka ebe ihe esi nweta nzọpụta mana ị na-akwụ ụgwọ ya a na-atụtụkọ 1 naira ịma na penny be ego onye Igbo ziri afa sị na penny be ego penny anyị na-atụ ọ ntụtụ ka ọkwa ji eliju afọ ha ma na adaghị n'ike ịgba ọsọ ewere nwayọ na-anakọtaghị ya ihe niile ndụ anya udo holy a na-erighu were nwayọ na-abaghị ime you are blessed. Anya ekwusighị ike na ka ha si agụ egwu dịka egwu mmọnwụ onye nwanyị Jesus Christ onye naanị ya na-adị ndụ ebighị ebi onye na-anwụ ọnwụ akpọgburu ya n'elu obe anụmanụ ike gwụrụ ihe ume dịka ume apịa ọla nne na nwa afa Jesus Christ onye nwanyị binie unu ebinie akọkwa ovutu anya eme nke anakọtakwasị unu ka ikpe elu Chineke enye ekpegide ka ikpe elu Chineke megide ka ikpe elu Chineke bifo agbasa ụka ka ikpe elu Chineke eru 10 times a na-esmutu a na-erighu ihe ama na ndị a na-erighi eri ha abụọ ka a na-atagha n'afụghị ọnụ ọtakwa ma ị na village di na anyasị iricha ndị akwa n'aka akwọ ka ịma ma aka ghọ ya afọ n'otu oke na-ataghị ọ na-afụghị ọnụ ọ ndị ọcha n'ọhịa ha ncha bụ ofu ihe oke etu a ka ha si bata anyị nwa bụ ndị emepegolo anya a gwara gị na ihe a bụ matrix ụbọchị ọ bụla ịpụta n'ime you can never go back. That's why they will never allow you to escape. You shall know the truth and the truth will set you free. I have go ndị a wee sịgụ pụta ọ bụrụgodị na ya aka ụka ị nwere ike ịnọgodu 1 year outside nọgodu 1 year ịnọsịa 1 year nnukwu na ịnachiga nwere azụ ebe ahụ again you no go fit go back na na-ede nkwugheri n'akwụkwọ na-ede onye bụ ịzọgụ onye bụ ịzọgụ azọ ka a na-azọ zọta ya n'Afrịka ka a zọtara ya ndụ o wee bụrụ ya ka ya bụ ebe ịzọgụ one ndị bịa tirigu HIV the same people o bute elu akwụkwọ nsọ ọ ha tiri HIV Ebola monkeypox Lassa fever ihe ọbụla abụghị ha na-aya na them bring am here ka nwụọ ọha abịa ya Jizọs ma ejikwara Jizọs ma agwụgba egwu onwe eji egwu gị egwu kama na ọ na anyị na-enega ihe anyị na-afụ bụ ebe enwo nọ na mgbọ ka ịbụ enega anya onwe ihe dị iche na gị na enwo kago mgbanụ ịbụ enwo nke na ndị butere gị ihe ị na-ebiliv
ka a butechara gị jụọ na onwe gị o nwere ihe ha ji eme ha kwesịrị na-eyuzu ya ma a na-eyuzu ya ka isi wee bilivu na ụzọ dị ya ifilo na anyị nwa na anyị amụghị ihe niile ha mere gị ihe niile ha wetara enwe anọ nke ịlaikiri dị olivle ọsụsọ enigwe gị a ka e nyere gị ọ bụrụ na mgbe ahụ a na-eme slavery ka ị na ya mụnwa personally mlegụ mma dachi mkpụrụ ụgwụ ndachi aha dachi ya maka onwe ihe mmeji ego ume na-ebu anụmanụ mumu aka ọrụ gị ihe ha mere na be nna gị sef ya na-ebe akwa ndị kala obi na-anyụsa onye be nwanne gị mamịrị in the public enwe ihe akaja a na-eme ndị be anyị ọ bụ na ifuga ebe a kpọrọ onye be anyị tụgharị ya nkịta ara abịa nkịta na-arị ya were ya na-eme entertainment nkịta na-ala nwanne gị nwaanyị nkịta nke alacha kpọta nkịta ọzọ la alagide ma ọgọm wee mana nke nkịta na agọm ọgọm enwe ndidi a na-aṅụrụ mmanya na-esewasị a na-eche gị mgbe ọbụla o ji wee ihe si ya na ọ na-afụ ụfụ ngị bụ nwaanyị nkịta na-ala ya ekwu na ọ na-afụ ụfụ amapụghị onu na were isi gị gbaa bọọlụ akpụtakwa onye ọzọ tii na keji ka ị ga na-anọ ime ihe akwa ejighị eme eksperimenti ejighị akụziri ndị mmadụ jụọ onye a na-akpọ Sara Batman na South Africa ike eburu ibu jụọ esi ya na few years ago ka a ritọnụrụ arụ ya edebere ya na museum na France were ya na-akụzi akwụkwọ ụmụazị ewere ike ya na-eme ihe sụrụ ha ọ ga-akọ ọlụ gị ihe ndị a mere n'Afrịka ife na-egbu ogu gị na religion gị a ị na-ezuzugharị unu so n'ihe mebiri ya n'Igbo na-agwa na ihe a bụ problem anyị nwere n'ala Igbo taa na mgbe ihe a na-adịrọ na be anyị na onwe onye ji nwanne ya eji izu oge a ka eji anya ekwu okwu eju anya onye ọbụla mara gị ihe ekwu oge a ka nwanne na nwanne na-emekọ ihe ọ na-asụ ụsọ asị ka eje mmọnwụ onye ọbụla apụta asị ka eje ọrụ onye ọbụla apụta ihe ọbụla asị ka emekọ onye ọnụ taa kwukere na vileji gị onye ọbụla apụta echi amịsịsị ofu onwe onye ị ga-afụ enwezia unity emebichaghị ihe niile nke nwe nyekwuo aka na-edoghị anụmanụ ibilivu n'osisi dị na be nna gị ka ihe na-emegosi ichefuo na osisi na-ebriti ya osisi na-enye carbon dioxide gị nwa na-enye oxygen na family osisi na-adụrụ ọkpọrọ nkụ na anything can happen to that family mgbe ụfọdụ ọnwụ bụ iwe mmadụ ọ bụrụ osisi ka ọ fụrụ nwajie dị osisi were osisi ọ bụrụ anụmanụ ka ọ fụrụ were anụmanụ anyị amazi ihe na-eme na be anyị no sense osisi ji gị n'ọrụ osisi dị na be nna gị ebe ahụ ka ụmụ amụsụ na-adị ebe n'abalị ya ebe a ka ha na-ebe ọ bụ osisi a ji gị change your mentality change ya I believe na agadi nwaanyị dị 80 years nọ na compound unu mere na ịkpataba ego na-edogo 30 years ka onye 80 years na-edefeat ikunye chakụba anya Jizọs ya emere gị ya eche chakụba anya nke na-ahụ ọgwụmike bụ ebe a na-enebede anya anyị na-aba plane na-efe how many thousand feet onwe ya anyị na-afụ ebe a ọ bụrụ ebe ịkwụ n'ala mụnwa na mgbuo ikpere n'ana me ha na igbuo ikpere n'ana onye ikpere ka ị na-egbu na anụmanụ ị na-egbu ikpere n'ana ọmụmụ ka ịbụ mọnki mgbe ọbụla igbuo ikpere n'ana ihe niile ịghọtara ya n'ahịhịọ onwa nke iji ike ọkọrọbịa chụta some of you amụ ihe ị na-ediri kedu ihe bụ mkpa gị kedu ihe ị na-achọ ekpere ị na-ekpe mgbe ọbụla ị na-ekpe ekpere kedu ihe ị na-ediri ahụ enweghị sens kedu ihe ị na-achọ isi na ị na-ediri ego ego ka ị na-edi kedu ife ị dị willing inye ka ị wee nweta ego maka na ihe na ọ bụ give and take if you sow you reap enwe ihe dịka ego enwe ebe a dọbara ya onye dọbara ego kịta dị willing inye gị ego a mana o nwere ihe ya enye ya wee nye gị ego a da anọkata were nye
maka na ya nwere onwe ego adara ya n'elu, o nwere ihe o nyere wee nweta that money. What are you willing to provide ka i wee nweta ego? Okay, we are not talking of God here. Ọ na-emekwu na religion ọ bụrụ God. Nobody is talking about God. Nke bụ God is God. Onwe onye furu bụ God. Onwenugo onye furu bụ God. Onwe onye bụ God. There is no God anywhere. God bụ mmụnwe n'anya. Nke nwa bụ God nna afụ. Anything outside this thing, go and sit down. A na-ekwu okwu ekwutara religion na amapụta. So you don't believe in God. I don't believe in God, but I do believe na mụ na-eme exist. Ọ bụ na na-eme exist, then God is existing. All religion are damaged mentality ndị mmadụ. Who is God? Have you seen God? Nke bụ na Jesus is God. Onye bụ Jesus? Onwere onye afọ ya bụ Jesus. If you want to see God, ị na-enye nọgụ n'ihu anya efugo God. Onye nọgụ n'ihu bụ God. Ya nwa na-enye anya ihe ọ na-afụ bụ God. Enwe ebe ọ bụla ya afụ God abụghị n'ime m. Ị na-ene m anya ịfụ God. Na-ene gị anya ana m afụ God. O nwezi ebe ọzọ nọ. Nne anya na mbali igwe God. Nne anya na anị God. Nne anya na mmiri God. Ikuku na-eku God. Nne regime fire God. God is everywhere. Ya ọ bụla nna afọ around me bụ God. God I represent. And I say God is God. God is Blanca. God can create. Even me, I create. There came out the meaning of create. No, you have English word. How about to create the Facebook? And it's a universe. And with Facebook universe, which one exists in the world of Facebook, Madu create. You are living there. Oh, Mark Zuckerberg, the ruler of Facebook universe. He created it. On your anonymia, Monagin anonymia, he created it. And then he created. Oh, created the world you live in. Non-existent world. On your be created. World of a world that doesn't exist, that only exists in your imagination. Oh, you create. We are all creators. Otu anyị si na create content. Ono Igbo universe. People know in my world today. I created it. So God created this. He created your heaven. And he lives in your heaven. Where is that heaven today? Oh, you created. He created heaven and earth. Which earth? Oh, to a case delogia. Oh, mmadụ create Facebook. Na akwụ ndị mmadụ ụgwọ na control ugwu taa ka ihe si na ihe ekwu na ihe mana ekwu. Mee law nke law onye na governor go today. If onye agbagburu kita agba ya egba na agba ihe ekwe ya ebubutie ka ụwafụ. Because na the God who created ya na agwa go that you cannot do that. Ejo or send you to hell fire. Which means ọ ga-aba anụgo. Ọ ga-aba anụgo. Ba anụ ọgụ. Nyanwa bụ the God na nya bụ God who created Facebook, the God that rules Facebook universe. Etu a ka onye nke asị wee create elu heaven and earth ya ị na-ekwu okwu ya. Nke anyị kpọrọ he. Ọ bụ na to my own understanding, God ekwesịghị ịbụ he. Nke o ji abụ chi maka na ama na ihe bụ he bụ nwoke, chi bụ nwaanyị. God nke ga abụ nwoke bụ ọnụdị God bụ ya. He created. Gịnị bụ creation? To create. You are in my world na. Otu ị nọ na my channel na, you are in my world. Oh God, I created this platform. And Ono Igbo TV is like Ono Igbo universe. And well, ndị na-dwell in it. Some people they derive joy in Ono Igbo TV. Some people they make money in Ono Igbo TV. Because some well ndị na-ebe agbalo contact na-make real over their money. Oh, when they na-abịa ebe iche na na-abịa ebe aka gịnị na eme ọ ga get away you. Ha na-abịa achụ contact. Oge ihe ha nọ ebe a, onye a na-edere gị na ya nọ Philippines, onye a na-edere gị na ya nọ Malaysia, ịkpachie. Ịma na men na-achụ contact that moment. A na-eji inbox gwara na-aghọta adị. A na-afịa n'azụ. Maka ama na sure contact nọ na my world. A na-aga m agwa gị ihe ga-eme gị.
ma ọ bụ na igwuo mmadụ wayo hia abụmọnụ ga-adịrị gị efu ka o si adị. So etu a ka esi nwee ndị agbara ọsọ ahịa na world ahụ God ga create. God ga afịa bụ Jehova. Ife a mgbe ọ na-achọ ife na ọ na-achọkọsị followers. O nidiri followers. O ji ego a na-atụkọli ya ego. Nwenu ndị ya Nigeria ka anyị nọ. God ahụ eji ego o nidiri followers. Ya ka o ji elu a na-eke tracks na-eme crusade many things a na-achọ followers say will come as you are n'ife ọbụla dị allowed. Mana anyị nwa ya da-asị will come as you are. Thank you. Anyị anọkwa na come as you are. Ọ God na-eteki light ya bụ nepa. Ọhịa na-abụ ndị ụka nwe obere ihe mere ha achọba ekwensu achọba nke anyị ebia anyị asị ya demon emelụ nke a mee nke ọzọ. I had to come in another form. Onye gbanyere m touch bụ nwunye m na onye ọbụla ihe create your own a na-create WWE universe. Ịra anụ ya o nwere some people bụ that na John Cena lose o fight ọ dị ha ka ya anwụ. Okay, football ị na watch ịra nọ ewere billions of naira growth player iji onwe ụwa eji eme datin. O nwere onye na-alụ ọlụ o nwere weka nwere ike na company ọ na-alụ a na-akwụ ya ife dịka 100 million naira in a year na Nigeria, even in the whole world a na-enye 100 million naira in a year or in a month. Mana a na-akwụ ya si Ronaldo. O nwere reason ha ji eme datin. Oge ebupụta ụdị ego akwụọ hype gbaba advert everywhere onye aka a na-ekwu ha nwa nwere ihe a na-esi iti ọlụ ka esi iti ị ga-achọ ka igo jesi klọb a nwe ha na match ị ga-awọchi ya n'ezie nu Saudi Arabia ebe ahụ si Ronaldo nọ na a na-awọchi ya. Mana o nwere nwa Nigeria signed was it not 1994 o jere that na Saudi Arabia ya signed na that time was 400,000 naira. I could remember 1994 ama ọbụrụ ndụkọ ụgbade ka ezi that player Nigeria jire je gbaa na Saudi 400,000 sign on fee. Yeah. Oh, yeah. No. What happened? Take the second gen. Carry the second gen. You gotta go? Good. Now whenever I do heaven nke onye a create. Heaven nke a bụ imaginary heaven he created. You gotta go? So etu ahụ ọ dị ha na-create headset ya standard ka akpọrọ uche gị kpoje di ya. Etu a ka onye nke a si wee create nke create ọ bụrụ ebe ha si ya achụta ego park ya your mind eburu dia member life member na ị ga-eje eluigwe ma nwụọ iburu slave nyelụ ha na-eri. Ebute isi m na God created mmadụ anọrọ na record sigo na ya create mee nke a mee. Yes, a na-create, anybody can create. Me too, I created my own world. Onye ọbụla you can create. Ya bụ English word. What is creation? Gịnị bụ creation? Here bụ creation. You know who created you? Nke na-aza who created me? Ị ga-ajụ m onye mụrụ m. Who brought me into existence? My parents. Fawa bụ ndị mmadụ kpọbata m here. Ya ọzọ ị na-akọzikwuru onwe gị, so you don't believe in God. God bụ mmụọ bụ God. I believe in myself. So ka I hapụ ị na-eje na believe nonsense ife na-enwere isi.
nnọkọta na-agwa m na onwere onye nwa dọ n'ọsọ nwa ya na ọya debere m ebe a ka m na-emere ya gịnị na ka m na-eto ya n'efe ka onye gịnị in return ka m na-eto ya n'efe ya still ọ na-ana m ego every Sunday nje nye ya ego ka ihe m na-enyere ya ego ka ihe na onyere m ndụ so ndụ o nyeziri nke m ji akwụ ya ụgwọ ya ana onye m ji akwụ ya ụgwọ ọba ego na-ekene ka dị ideology nọ mara anọrọ na-akọgheri every Sunday nje kwụọ ya ụgwọ ndụ m biri ebi epụta idelu m n'akwụkwọ na onye nwa ji wee jee n'ụlọ ọgwụ wee nọ n'ụlọ ọgwụ wee na-ebe akwa wee jụọ ya o wee sị na-ekene na ya dị ndụ na-eku ume for how many years for free mana kịta ka a na-achaji ya for iku ume oxygen every minute ego nza tagịrịrị mechie n'ọnụ ọ kwụrụ ụgwọ oxygen mana anyị na-eku nke na free since this that na-akọgherisi ụmụ illustrations fa na-adị enyebe na Facebook na some write up ịnecha ya efu na ndị a bụ ụmụ anụmanụ na-enwetakwa na ụmụ idiot onye ọ bụ kere gị debe gị ebe a ka epepos o ji kee esi na ka ọ na-eke ị na-eto ya nye ihe a bụ ihe ọ kere gị ka ị bịa na-eto ya mgbe ọ kechara no provision for nri o nwe nri ọ debere gị na agụ ọgụ ka irie nri bọsị ndị a nọ Naijiria ya aghọta na-agbara ha ọsọ ahịa ndị ọ na-aba anọkọtakwa ha na-aghọta mgbe ụfọdụ onye ghọtakwa ọ mapụta ya n'afọ ị na-ata ọ kere gị ka ị na-etinye itocha ya kwụọ ya ụgwọ itobi ya tochaa ya ijekwa kwụọ ya ụgwọ anụ nwere ebe ya nọ na-eto ya iche n'aka ofu anụmanụ nwe ofu anụ idiot nwee na-ama ihe ọ na-akọmiti ụfọdụ na-agha ụmụazị aka n'ike every night ya bụ onye oche ụzọ iwe gụba stori ha dere na ya bụ baịbụl gụba gụcha ihe niile ya na ha rụkọrọ bụsị ndị arụrụ a na throughout ụfọdụ na-alụ ụmụazị ụfọdụ na-anatụ ndị mmadụ nwunye ha ụfọdụ bụ ndị ọjọọ bad example chukwu kpọkwa ụlọ ọkụ na belief na happy anyị to believe what ọ bụ a na Igbo ka ihe believe chukwu kpọọ ha ọkụ na ana Igbo a ka ya abịa unu mebisiri ana Igbo a na-ele ọkụ unu na-egbu mmadụ anyhow na commit nuisance na constitute nuisance ihe niile bụ si friend ya ndị arụrụ a na throughout mmadụ raa ụmụ adị a na-abụ lagide atụbasịa ya ime amụọ nwa o nwe ihe ọjọọ efuru ebe a chukwu kpọọ ha ọkụ mana ọ na-ekwe ya ọla edochi ezu ike ya ọla edochie abụ ọ na-eme will of God ya bụ topic of discussion na every day na every platform onye ji ego ya jee nụọ nwaanyị officially according to customs and tradition of the land ya ka unu ji wee mere topic mana onye edere na Baịbụl na-abụ friend God lara ụmụ ya na-abụ lagide ụmụ ya na-abụ tụbasịa ya ime amụọrọ ya nwa efu a problem ebe a chukwu bụọkwa gị aja n'anya Abraham onye Yahoo ego gwụrụ ya n'aka ọ dị redi ile nwunye ya gwara nwunye ya bụ nwanne ya nwaanyị nekere o nwunye niile a na-eme ka ebe mere first prank n'ụwa n'enu ka ibe a na-akpụ ya Abraham na God na-efe ịma na-eji ya mere Abraham prank ewesị Abraham ya were nwa ya na ọ were nwa ya na wee chụọrọ aja this that Abraham wee kechie Isaac wee nye mma ka o gbuo ya sị hey is a prank ya na-ekwe atụrụ n'ebe ala bụ Abraham Abraham bụ nwa mugo onwe ya ọnwa papa ọ jiri ọrụ oyibo ọnwa asụ English asị ya is a prank ọ tụgharịa asị ya is a prank see the ram here see the ram oweje onye kpụrụ ram gbuo olu Jehova papa anagbu na-ata ya nekere ndị unu na-esosi ihe dere n'ụnụ mgbe edere Baịbụl ndị ama na-emecha na anyị ga-edimandị for vidio
Jizọs ejezie mmadụ 5,000 ozi no microphone ala achagbukwa aṅụ dị a nye ka m na-agwa ofu ọbọdụ megafon o ji ya no microphone no speaker wee gwa mmadụ 5,000 okwu 5,000 makwa bụ 5,000 ụnụ okenye na-eje ichara 5,000 people ga-abadi ya ma gị na-enu pastọ gụ debechakwara bụ last speaker everywhere blu ala na-agbakwa ya n'ime microphone ka ọ kpụrụ anụ ma ndị na-aga aga ya n'ala pastọ nụ gbaba nwe nke ala ma agba koken o ji ego mkpụrụ mmiri agbarisicha isi ma ugwu ede gbapụta nke nọ na kibọọdụ nke ahụ akpọfere o nwere ike ọya nwaanyị mere chọọ ka ọ gwa ya na ya bụ sta ọpịdo ebe no nke nọzi na nke ọ bụ na onwe nwa ọ na-akụ anya kekwe nwa agbagote ọ chọọ ka ya chụọ skel ọ na-azụzi gigigigigigigi chekwe kpurukwuru ịja onye nke apịa kibọọdụ onye nke bụzi jita na-ajụ Oliver de Coque bụ nna ochie obunye dị jita kpọọ ya ee ya agba ma egwu gozi Okeke ka aka nọ na ya ka ọ bụ nke Israel anya na-ele nwee ka a na-agụ agafe wo Jordan wee lue na Kenan ya nwere ọnụ katazi ọkpọfee ọba na Oliver de Coque ma ọ ya na-adụzi bụ wawambi ị na-ajụ onye isi ọ dịkwa ya mma ihe niile a ya arụzi bụ na Holy Ghost abịago ụmụ ọgba nje nọzi n'azụ wee bido ka fenie nwaanyị nke a nọkwa ọfụ na anointing ebidogokwa na onye ijiri iche oskil after all aya kpọọ takọl ka ọ bịa chọọ ogodu kịta yotego ọmachakwa aka men mụrakwa na ya nọ especially ọ bụrụ na ike eburu ibu ọ chọba nwe guy ọ like side ya si ebe a anointing eburu ya na-adaje side ya always sit ụka dị mma ijide ndị a niile ya chịkọta ndị ụka niile chịkọta nche niile afụwube ọkụ tinye ahụ ọha ka na ahụ ebe maka chi agụọ ndị isi dị mmụọ na ya mara mmadụ na-efere n'ala Igbo be anyị a anyị na sisi ndị a mebiri exist be anyị ghara agha nonsense set of people chi enu na ala rubbish people here and there onwe nke na-erizi n'ọfụma ịna-elekọta onwe ya na-atọ ụtọ ebe ha nọ megide fasting nwoke si na nwoke pụọ ụfọdụ amụ ha na-ekerizi ekeni ọ na-ekeni oriri nri o nwere vitamin ụfọdụ ya n'ike n'ike ha ka ọ dị stakpucha n'ime ọma taa ị na-ene onu ya dịka ya si na nna ị na-enezi afụ ọnụ dịka nka brọch ị na-ya n'isi ntutu adasicha na o nwere vitamin ọ tara kukumba gịnị ka o riri ntutu afọ ọzọ ị na-enye anya ya adabasịara achasị white gba na ọbara adịghịzi ofu sista amịchacha anya ụfọdụ bụ ndị na-ala nnu na n'ime mmụọ ma ndị arụrụ ana nke ha karịrị ha na-asụ boxer steady maka ha na-anyụ yaga na nlọ na-eme spama na-atagbue nyụọ nwoke a ka ị nwere onwe gị ọnọrọ na-eche directive Holy Spirit nwoke a nyụbọnata ụmụazị a na-atawu ya ukwu dadị nyụọ ozuzuru buru ọ na-eme fasting ama mgbe nọ mgbe a planụ Jizọs ngire ya egbu ya nya nwa gwakwuru na ya bịara na ya egbu ya ka ya nwụọ ka ihe na-emeziri fasting ya nwe bucha n'ọnụ mie niile esighị na ọgwụsiwo is over na-enwezi anything like sin n'ọhịa ka ọ bịara ka ọkwụ ụgwọ mmehie a na-enwezi anything like sin taa nkwugharị ọnụ ese m abesi na Chukwu kpọọ ha ọkụ nke ka Jizọs mara eche na ya esendịrị abụ ka ọ bịa mebie ike ọnwụ mebie ike ihe niile a nkwugharị ọnụ ese m n'aka na anụ arụ ịnọ na mmụọ ma o nwee ihe a jụrụ gị kọwata nwuo things of the spirit o nwere gbasara ịbụ ndị mmadụ na spirit o nwere ihe nji ịma things of the spirit eme ka m rachagodu things of nke mmadụ wee achọwa nke spirit ụmụ anụmanụ onwa nke isi dị mma nke ka njọ bụ ụmụ nwaanyị ha nke mere na Lagos nyanụ pastọ ejidere wutu ihe a ọ bụ ụzọ nke na Lagos n'ala Igbo ebe ma pastọ na-ejidere nya a na-enwude everyday
ndị ohi n'ala. Gwa m na anyị kwesịrị imechi ihe a, emechisie ya ncha ka onye ọbụla ka anyị ghọta ihe na-eme anyị n'ala Igbo a. Ala Igbo na-ele ọkụ, ihe niile a kontributuru kpatara na-epụta onwezi onye ji ndụ mmadụ kpọrọ ife. A na-egbu mmadụ anyhow, na-egbu mmadụ na-eme ihe niile anyhow. Onye ọcha buteelu gị ife a, ije ebe ọ nọ, ihe ọ na-afụzi gị bụ so na ndị aka na-aka ụdị akịka. Ị chọrọ ije enigwe, ọ na-abịa 2000 years, ọ na-abụ onye nwụcha ochighata. Nke ahụ gị bilivu na oyi echighata, mana anyị kwuo na mmadụ na-anụ ụwa isi na-asị, mana ibilivu na ya nwa nwụchara nkunikwe na ọya abịa ọzọ. Si na anyị emecha bụrụ mmadụ again. We are not rising. I had a rise. I cannot backward. Ebe ihe afụ truth na stare in the face. Ke na-ewute mgbe anytime ọ bụla m pụtara na Catholic Church, anytime m pụtara na any Catholic Church, o nwere nke edebe n'obodo m. Ị na-abata Ọkịja, ifugodo ebe akwụbalụ the statue of Jesus Christ. Ya bụ first thing ga-echelu gị n'iru. Isi side a na-abịa efu ya. Ese ya ọ na-acha nnọọ white. Ị na-afụ ihe na-afụ bụ onye ọcha ka a bịa dọbala anyị baa. Ọ bụ ese ya ka ọ bụrụ onye ojii, gịnị ga-eme? Ihe ahụ ekpuru debe ebe ọ bụ alụsị. Ọkwa gị biri ya Baịbụl si na-asị gị emere n'onwe gị alụsị apịrị apị, ma ọ bụ oyiyi nke ụdị ọbụla nke dị n'eluigwe n'elu, ma nke dị n'ụwa n'okpulie, ma nke dị na mmiri n'okpuru ụwa, gị akpọ n'isi ala nye ha, gị efekwala ha ofufe, n'ihi na Jehova bụ Chineke gị bụ nke anya ukwu. Ghọtago na ọ na-ekwo ekwuru. Now nke dechara Baịbụl a bụrụ ya, ejekwa kpụọ dị tin debịa dị, ị na-aba awụrụ ya, esi na aga n'ọnọ ka ị na-enye ya. Ọ sị gị efe na ofufe. Gịnị bụ ọnọ? Ka iji ọkpụ ọnya bifo ha ji bịa, ọkwa ya akpụba gị ihe ka iji kọnde mmụọ nke anyị kpụrụ akpụ maka na nke a yiri anyị. Ihe ịlaikiri nke a bụ maka na oyi anyị. Ihe ị chọrọ ebere bụ nke ndị ọcha. Ihe ọ bụla onye ọcha gwara gị bụ eziokwu. Nke nna gị gwara gị, nna gị bụ onye asị. Nna gị adịghị ekwu eziokwu. That's why na enwe anyị senti bụ onye ojii. Enwe onye ojii bụ senti. Ihe afịa. Onwe onye kpara ike n'ala Igbo. Ihe afọ ebe a kpụrụ ya akpụ debe ka a na-ọnụ ya. Gosi ya. Sama ọkpara ji na Surulere ka a kpụrụ ya. National Stadium Surulere. Ebe ọzọ ka efere ya n'ala Igbo. Ọ kwesịrị stadium niile dị n'ala Igbo ị na-aba ịya afụgodi ya dị ya. Ịya afụ ya dị ya. Mana ya afụ ụdị ya ehiro dịka ya. Kedu hero nke anyị na-afụsị? Power Mike bụ so na ndị enyi ka ịya afụ ya, mana na Atani na-eje Atani, si Ọnịcha na-eje Atani. O nwere ebe ọzọ efuru ya. Dọrọ akụnyere ebe ka efuru ya. Heroine. We know the value our own. Mana ya kpụ Virgin Mary, kpụọ Mary Magdalene, kpụọ Agatha, kpụọ nke si na obodo Fatima 1917, nke ebe a kpụchara ya Mother Teresa na ndị otie Mother Teresa. Mana ndị nke anyị ma afịa jee kpụọ ọnụ dọrọ akụnyere ka anyị ma na ụnụ ebidogo. Ụnụ anyị akpụ ya. Ezigbo nwaanyị bịa ọzọ Igbo ndụ bịa ka ọzọ anyị ndụ. Ndị ọjọọ egbuo ya. Ị na-echetara anyị ka Jizọs si bụ ịzọ ndị Izrel egbuo ohi. Ma echetara na dọrọ akụnyere bụ ịzọ ndị Igbo egbuo onye egbuo. Chinua Achebe bụ ndị ọcha na-eme ya ọnọ. Mana anyị ma ọ bụ nwanne anyị. Ihe ya afịa anyị na-ekwute okwu ya. Ndị nwa gosiri akwụkwọ iche na ọha nwa ya nwee value, uphold the honor and integrity of those scholars. You know, go see ya. Ka anyị nwere na Anambra bụ so Igbo ka ọ na-asụ. Solution.
na-ekwugharịsị ụmụnna a ga-eweta ya na njedebe ụrụ mana ọ maka Ijele ka m ji wee bịa ebe a agwago m ife nche egwu ya na ndị igwu bụ failures felu na nke a ọ ya eje retrak ya ọ bụrụ na na-achọ favor n'aka ndị igwe egwu ya na ndị igwe ya na o nwere igwe ha na igwe ahụ na ha wọkụrụ n'ọmụ kwuru ya bọsị ọbụla eluigwe na Anambra steeti ga-eje ime candidate any electoral candidate menye endorse wee pụta mepee ọnụ ya wee na-asị na onye na-ajoinere ya na the endorsement ana mee ya nke a inu onu m that day. If you want to endorse them, it's your business. If you feel like endorsing anybody, it's your business. Go ahead and do that. It's nobody's business. So as long as you cannot even stand in my way when I'm endorsing my own candidate. When I endorse my own candidate in the person of Dr. Ifeanyi Oba, so many of you be na korobich. Nke my own person. Yeah, your interest be na block my own. I love him. He cares for me, I care for him. He's my friend. You can't come and stand in my way. No. You nwekwa your own candidate endorse. Mụ enwe ike pụta sị na ọ bụrụ na etunyela Ifeanyi Oba akwụkwọ Chukwu kpọọ ọkụ na nke a asị nkwuo ya ọmụnwa ka Chukwu ya akpọ ọkụ. Because o nwere ihe nlitere n'aka ya onye ọzọ erite ya why ga-eji wee na-eme ya impose on those people. It doesn't make sense. First thing first, but at n'oge ya na-akpọ on air personality OAP. Yes, I worked in his own radio station, so ya nwanyegoduru m that opportunity. Ọ bụrụ na radio station ya adịrọ, I may never know how to run programs on radio and stuff, you know. Otu a na-eme workmanship. Ọ ebe a ka m ji eme my own. Ejelu m ebe a lụọ for some time before I left Nigeria. So on that platform, I was grateful. Even though I was paying for the time, I wasn't there for free. But at least you go to a radio station close to my hood or something called people heard my voice. I was able to broadcast and do one or two. I never believed that game. You know, in this life, not that I never believed, because I work out things for myself. Anything over actually, I go for it. That's why they live life of reality, practicality. Like I was saying earlier, if you want money, then let's see what you can offer to get that money. You can't just get money. There was something you give and get that thing, the value of that thing in money. I wanted to champion my cause if I can do that. And when I was doing it, I was able to get some money. I was advertising for them. Then I charge you. Nine with this Amstel malt. And you quote price. Na mana abanyelu ya n'ọkụ. Maybe program, maybe advert. So I want to tell 5 adverts. 5 segment ya 5 minutes in Konya, 5 minutes in Konya. About 30 minutes ka nwe. Mmesi alụ mmadụ na mgbe ma na-eme ya 1 month ego mụ ana ofuma. Akugolu nga advert. All can see what that money. I gave you something in enwero. Then you gave me the money that I needed. Aba but now say I need money. Can you what that money? What can you offer? So if I about practicality, practical life, reality, how about you go and pray? What are you praying for? Are you praying that God will give you brain on any before? God will make you now to become you to start working in radio station. When you by H-on. In my H-on, you join radio station there around you. In any day hot. In any na anchor board already, man, we will match. Imagine what you can do to attract people to that your program. They might be no pick interest. Imagine when something in well. This is not prayers. Prayer doesn't do anything. Prayer can never add anything to your life. I will only be a cafe broadcast than name. It's about to surpass me. You may have carrying can name. Then you surpass me. People will follow. No, we not on my channel name of my mark and our power. Each of our channel. Can you video you will there? And go down and monetize. And I will never monetize. Can you hear me? Video mother gabia? Nene. Video na ki na channel ga. Go bank it. Anya go bego.
ka ihe na-ekpe n'ekpere n'ụlọ ụka ahụ ijere ka ihe na-ekpe n'ekpere ekpere ị na-ekpe bụ ka gịnị mee ka Chukwu nye gị ego kedu ihe ị dị redi iwepụta ndị nna anyị ha agbacha na Chukwu na-enye ego abi mana ha nụchara ọgụ ha eburu ọgụ na mma banye ugbo ịkọgide ugbo kọcha ibupụta ji mmadụ enye gị ego na onye a nidiri ji ya nwa akọrọ ya nwa nwee rice onye ọbụla nwere ihe o nidi weta something na ọkụ ka nji ọ mmadụ rụrụ ọkụ a lụcha ya wepụta enidiri m dị ọkụ nye ya kaachị onye m ọkụ ka ihe na-ekpeziri ekpere ị na-ekpe ekpere ka mmadụ nidi ọkụ asif na ya ma na anyị ga-enidi ọkụ oge ewere ọkụ ọkwa efuru ka ewepụtara ya stand by so I don't believe in prayers ọga ikpeziri ekpere na nna agafe mbịagoro oge wine ma akwado mbịagoro wine nna agafe mbịagoro oge wine for gịnị ebe nna achụ ego ma akwadobe for pleasure ọ nkwado pleasure wee bịaba side you don't need to pray nchọ ịgba asa treasure kịta amago m ihe o nidiri arụ m nidiri asa amago m ife nnidi ọ mgbe a ka m meje inidi ikpe ekpere to attract me mụnwa bụ asa ma ebe m bụ eje ama m ife asa nidi nne anya na wardrobe nwunye m fụ na akwa dị na ya na ma laikiri ya inidi ikpe ekpere to attract me na mụchi iji goro nwunye m akwa mpụta nne aga nne n'anya ma ọ na ngafere fe onye bu akwa aha m fụna efiti nwunye m agba m breki nwoke bịa ihe abụghị ekpere ekpere has nothing to do with my attraction ị na-ekpe ekpere go down your knees kpebe ekpere gịnị ka ị na-ekpe ikpebe ekpere ekpecha gịnị eme gịnị change about you Ebuka Obi agwanụ na ya eme 100 days ya imecha 100 days ijekwa n'okpuru briji ebe ị na-ele tomatoes ị na-elekwa tomato ịma na operichebụ ka ị hapụrụ jeje kwụrụ ebe na-ekpe ekpere gịnị ka ị na-ekpe onye bụ igo tomato bịazi ịnọ ya ọfụ onye ọzọ ogoro senseless people gwa na ihe a soro mee anyị na ọ mere anyị affect na brain people adịzie lazy taa ibilivu nedu mmadụ ji fon ya si ya were isi fon elu miracle money amen receive it from UBA amen mgbe anụ UBA ọbịa m na nchọ ego ma chọọ na UBA ụbọchị ọbụla m ma enweta ala atịma aghọta ka esi m ya UBA ya aza ajụjụ ya dade ha ya aza m ajụjụ ya receive it amen receive it amen ife ụmụ okorobịa ahụ zuru oke kwesịrị ịdị na enu bed ya na-apịkọ ihe ya na chi ya ga-eje echi ka o si ya eje biznes onye kwụrụ n'ụlọ ụka na-eme amen dị idiot na-enecha ụmụ mugu niile ọ dobere ebe a uchie niile ọ na-apịkọ na ndị ati 1000 nkịta ahụ ya dị ebe a rukwuru mmadụ 300 1000 naanị ya ebuba 300,000 ọ sị ka ya mee ya 500 na 150,000 at least ebe a ka uche ya niile dị ọ na-anya afụ na anaka ọ na the first one ọgbakọ kere ihe ọzọ ọ ga-eti kịta ọ nọkọta ọsị silent everywhere onye nọ na keyboard a na-esi itiri ọrụ wee nwaanyị na-apịchalụ detin ebe niile ajụ oyi ọ nọkọta enu makata ya kata sikapatokobagaba ori babababababa ọ tụgharịa ọ na-anya ọma ma onwe ya ezigbo akwa n'ọhịa ya otu ọya ka you come onye ọbụla achagharị ya maka onye ọbụla bụ obi debe ka a bụrụ onye agha akpọ gị izuzupụta gwa gị na ọ fụrụ na ihe ọ na-afụ n'inwekwa bright future mana ka ihe ndị mmadụ na-agbalụgụ mma kedu ihe ime ilo na asị stretch your hand towards this young man everybody here stretch your pray hey Idobi niile na case today is answered wegide ọchọ ofu anya kọdo ogu ihe ọbụla o kwuru ihe ekweta na ọ na-eme ọ ma n'ihu na onwe na-enwebeghị problem adrọpụ ofu rọbichi iburu obi gị niile ekweta emechaa na otu ọ kpọlitere kesi ya na kesi ya adịgo solved amen ozugbo a na-ekwupụ ihe a ụmụ mugwu esi ebe a na-ekuni onye ọbụla na-eki in a na-atụ apụ bịa kọma nke in n'ọkpịa na chu ya
ihe ọ bụla i nwere obi a na-atụkwasị ya na chu ya ka anyị ya na-aga mara ego n'iti ụfọdụ ya eti 5 kpa onye ọbụla tiri 5,000 ikiri ogo gị ya bụ the next person akpọ ọgụ ịdapụtakwa mugu onye ọbụla bido ibu na pastọ a na-afụ ụzọ ihe ọ na-afụ bụ pịọ o kwuchara fancha ọ fụchalụ fancha ma ọ na-ata ịdị ụlọ ọrụ ọ bụzia na ọ chetagasị ụmụ meseji esendịrị ya na WhatsApp etego onwe afa na abụ ọkara mụtanwu ọ drọpụọ onye afụ gị ọ na-afụ ụzọ maka chineke nwoke a na-afụ bụ gbogbo kpokọ si na-arịgide ụnụ abalị ahụ onwe a na obubagodu 400,000 obubagodu 400 ahụfuru a na ụdị makin a na-enye ndị na-apịkọ ego ahụ ndị na-atụtụ ego ahụ na-enye ya serious makin onye agaghị nwa na onye idiri ọka akọrịa akụkọ n'ego ya obubacha echi etiri ụnụ some program ụnụ ya abịakwa revival onye gbasara ụka taa echi bịa revival nwanne echi retreat nke ọzọ power night nke ọzọ tell them they will not see me this year achọ ofu pastọ ya abịa pastọ ahụ abịa akpa anya akpa 50-50 ọ na-eti nọ 60 agwa nọ 60-40 chọọchị were 60 were 40 ọ kweta ọbịa ọ mee ọfanwa bụ ndị na-ebido na 200,000 o nwere onye eti 1 million ebe a ndị 1 million apụta etu a ka esi pụtagide onwe oge oya eruo asị in fact na otu ihe Holy Spirit kwu na onwe onye ga-esi ebe a pụọ without this blessing ọna ọbụla iji pụtaba 1,500 everybody come out mụnwa bụ gaimanụ nkụ anya ọkwa blessing na onye a ji 50,000 gbalụ ka onye a eji 500 gbalụ wayo odiri ya fọmatị nke a kast ya anya kast sigo ọrụ niile ahụ etu a ka esi megide ya ekloz ụlọ ụka niile jee na UK some churches na-atọ ọnụ gị atọ night club baa yetago nwa obere oge na anya ọkụpa gasị ụfọdụ ebe a tọnụ ya toba onwe enu minin ịkwa karịa yetago maka jika nna agwa gị onwe minin ndị rent gasị anya nke a nara ebe a ndị Guinness adịa rentịrị one side Nigerian breweries ewere one side ndị ompa ewere one side ndị adaogbo ewere ndị pami udubonchụ ahụhụ ihe niile a na-eme activities n'ụkwara akọ n'ụlọ ụka etu a ka ihe na-esi n'aka awụọ dere Igbo nwanne m onye afụtasịba echi abalị eme na ọjị ya mara unu mma egwu mwesị ka Chineke nke pụrụ ime ife niile ka o chebe echiche uche unu n'ọmụma ka ngozi nke Chineke nke pụrụ ime ife niile dị n'etiti unu ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. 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 Abụ 231. Ndekwa ya nyere anyị enu. Ndekwa ya nyere anyị abụ olu ọnwa. Ara awara ndị Anglican na nke ikpeazụ a. Ọ na-ekotegoro aka m na ọ na-aya ya na free. Na Zion adịghị happy with me. Ha zọpụtachagoro ndị ha dị happy with. Ndị agha dị happy with ndị a nwetegodo onwe ha wee afọ mụnwa hado mụ na ha eji agha achọba ndị otu ha ebe a nọ achọba ndị otu ha ha kpọọ jee paakị na fon jee paakị jiri achọ ọrịa 300 achọkwuori ya mụọ na ka o wee bi udo saịdị ee abụrụ omere ife nne kachifonu iwe dị mma ka anyị jee kpeelu Chineke ebe mma anọ fasting n'abalị a
ma nọ na VG mụ na nwunye m nwa ya arahụ na n'abalị ya anya nọ VG mụ ya amụ anya anọkọtakwuo Holy Spirit abịa dakpo nwunye m ebe a ya ihe Holy Spirit na-adakpo nwunye ndị mmadụ nwanne m aghọkwuo Josef n'abalị a ana m amụ anya steji mmadụ nọkọta sị m ị na-arahụ ụra ama na m nụrụ nwaanyị ọfụọ nọkọta ala gburu onwe m n'ụra nọkọtakwa mgbe ụfọdụ ị na-afụ nke ara ma nọkọta tụnye nwaanyị ọkpa elu ihe afụ ya na anaghị eme ihe na ana m amụ anya steji abịa atawasịcha alụ nwa nwaanyị ike hie chukwu onye ekwe na kpoo unu na-anọ m ya itetakwa 3 o'clock ihe afụ na nnọ live ahụdụ m nwa amụ m anya ọ bụ so 7 days fasting na-eji eme nnu ka ihe emecha Jizọs ebilie n'ọnwụ ka ihe emecha eghọọ Dangote na-ebu ọnụ jisiri ike ama mụ na ekpepụta Tinubu n'oche ahụ ka Peter Obi banye siri ike unu ruo enigwe mma na Asaba jee na ọfụma Asaba atọka m ebe ahụ my own heaven nọgbuonu ngwa ka ọ dị na good night sharp